Eze nwanyị. Eze nwanyị. Nyere m nye weta ndị mmanya wasị nye m ka ṅụọ ntị lara gị ahụ. Leke m nna na-agbọghị wetara mmanya m ga-aṅụ. Onwe m mmadụ ga-abịa ebe ahụ sị gị ya mmanya nọ ị ga-anọga ọgọdị ọzọ na-ekwu ọwụ nga ọ na-adị werele na-emebi ego. Nna kedu mmanya isi m nye gị? M chọrọ egbughị mgbu. M chọrọ na-ara gị ahụ. Ọ gbara ivu ihe na-enye gị nsogbu enyi m nwoke nga ọ na-adị werele nri mere ụsọ aja gị ahụ. Ọ na-adị oyi nwoke. Ọlịa nke a m na-ebe nọ na-anụ ka ị na-agbọ ka bingo chom ọkwa nwunye gị nwunye m ka ị na-agbọ. Ọ nwunye gị ka nna gbọrọ nwunye gị ama ma ntị larị ahụ ị ga-aja lụrụ onye ntị egbu ya mgbu. Mechie ọnụ chịrị ire wukpuo n'ọnụ na-agbọ ka nkịta ọhịa. Lee ya ma ngwa gị onye anyị na-agwa ahụ ngụ nwa lụọrọ m ya ịchọ ka onye gị mmanya wepụta ebe a gị na-akọ ihe dịara gị mma enweghị ọ dị otu a ọ naghị anụ ihe ọ na-asụ ebe ebe na-etile akpụ ya na-akpụ ihe mgbananụ mgbu jigide gị wawe ihe nkọwa gị ozi ewu na nwunye m adaghị anụ ihe ọ na-anụ ihe ịkwa gị na-atụ ilu ka onye na-aya akwasị ọkụ. Lee ma ngwa gị ikwu ihe dị gị n'ọnụ ịma ihe na-aya gị hapụ ihe a nneọma ọkụ m ji ahụ ụzọ atụpụrụ onye ọnụ ọ bụ na enwe ihe ọsọ ga-ewetara ya ebe ebido ihe a tụọ ya na-ama ihe na ebe mma n'aka hapụ gị na ihe na ebe a na-akụ asịrị ụgbala enwere nwunye ya gọlaba gala ahụ ya kụọ ọhịa m na ya kpara akpa ya kaba ọgwụgwọ ama dị ire ọ na-akụ n'ụtụ ọ na-anapụta ụlọ ego n'ebe ala chọtala akpọ onye na-achọ achọ. ngwongwo kpọkụrịta ọdụmọdụ obodo ewuru ọkụ mgbakwutere mmụọ na-agbakwutere n'obodo tere aka nwere ndị ọdụ sodobe adịrọ n'ọnụ ọtọ ihe omume ebere ka ụnụ na-abụ nọ ebere ka ụnụ nọ ndị ọjọọ ndị eji eje eme ife dị njọ n'obodo eje eme kwụrụ n'ọnọdụ njọ gbabara ụlọ ọsọ ụnụ bụ ndị ilo akatagburu m n'ahụ ihe njide ahụ ka nne m onwe m anya mahụ na ụnụ ji anọ ebe ọnọdụ na anaghị adị m mma mana eji m anọ ya nke a bụrụ sụbụ nne nke m wetara na onye esi gị wetara ya mmanya ebe ọ sọrọ gbara na-eje eso ha eje ma ahụchakwa ntị hụchaa ya ka m kwuo n'okwu ịgbanwee ndụ bịa eze nwaanyị anyị naha n'olu m nke iji wee bụrụ onye azụ onye amụma anaghị adị ize na nna ya mana ọ chọ m onye dị ya dịwakwa na ọrụ m nwa kpọpụtara nwunye m na-agbaja ya dị adịbe ndị mmụọ ga-agwa ya okwu ndị mmadụ gwa ya okwu ma nsogbu adịghị ka mmadụ ka o wetara ego mmanya hapụ onye nwoke m ịma na ọnọdụ ha dị mma n'obodo ya wee rie ibe enyebeghị mmanya ọ bụrụ na agwa ha dị mma a na wetagburu mmanya nwụọ mana dodokwa aka na ntị na-anụ ibe m na-agwa ha gbanwee ndụ bịa eze nwanyị dolu m mmanya nwannu ebiri nọ ya ọhụrụ iji aka m je setụrụ onwe m onye maka ihe na-adị mana agwụgwọ nke anwaji na anwa ekwu dị ndị na-abịa n'ọdụ ọnwụ ha na ibere dụka na-acha ihe nsi rijuo ya ọnụ nsogbu nwere bụ na ị naghị amajikwu ihe esiri esi dị mma nsị ahụ ị na-ekwu tutu ikpo ya akwụkwọ nri ọfụma ka m were rie ya bịa eze nwaanyị ọnwụ ha na-akpọ udufu mmanya na-abịa ebe a ede m na-abịa nnụzi olu gị ọzọ anaghị na-abịa eme ihe ugbu a mejuo ya anya
Ka ike ihe ọkịta ka ihe ji wee kwụsị m ebe a ihe ekwughị ọnụ kwuo ọsọ na onwe ebe na-aga ebe ka ịmụ ị na-aga ama m na uwe ogologo ọkpa na akwa iyi iji wee jikwacha ka mmụọ mmiri o nwere ike enwe na ofu nwokorobịa kpọrọ gị n'ekwentị ka ị bịa bịa nyetụ ya ijikwana ka ị pụọ ịgaga nyetụ ya gị ebe ahụ pụọ ga nyeta onye ọzọ si ebe a pụkwa nyeta onye ọzọ ị chọghị iche na-abara gị uru bịa mekai ọ kpalị ka ị chọrọ ịkpalị m kịta ọ kpalị ka na ha akpalị m ihe ọ bụla ị na-ekwu nọ kwuo ya ugbu a na onwe ebe na-aga oge adịrọzi ana m akpara gị bụ osikapa nwanne m nwaanyị ihe na-eme nwanne onye ara lee n'otu Chukwu si kechaa gị dokpechaa gị ihe ọ dokpe enwekwa ihe ibu gị buru ya ịga gị na-enyeta onye a na-enyeta onye a na-enyeta onye a ị chọghị iche na ihe anyị na-enyetụkwara ndị a na ọkwa na-enye ha gị nata ha ego ọkwa ịma na mma na mpa asa anyị erijira ndị n'ụlọ ha ga-enyegodo anyị enye ha agaghị enye anyị anụ ị chọghị iche maka ya ihe anyị na-oke ngwa enwere ihe m chọrọ ka m gwa gị ma ọ bụrụ na ị ga-ekwu ka ị ma nna anyị nke ọ na-adị enwere ụdị anya nna ahụ nna anyị nke ọ na-adị na-ele gị ọ bụrụ na onye ị ga-ekwu nke ọ na-ele gị anya ama m na ihe ọ chọrọ bụ ka ịnyata ya mekai nwanne m nwoke ị mana eli mgbe nne ji wee mụ gị tata mgbosi na-ekwu okwu kachacha wee baa mkpa ikwuru okwu ka mmadụ tata ama na ọ bụ mkparị ka ya na-akarị m ka ịkwado otu mesi wee kpalị gị ọrụ ma kpalịkọrọ gị anaghị akpalị gị na-agwa gị eziokwu ọ ga mmena gị uwe echi ma nwana otu anyị si etụọ gị iji gbuo obere ihe anyị ji were tụọ gị were kara gị wee mara ihe ihe na-eme gị nnọọ mana nsogbu adịghị ka ebe ị na-agakwa ihe na ha achọ ịgwa nwụ na ya ịchọ ka anyị were ohere wee mekọsịa ego ụmụ okorobịa na ụmụ agadi nwoke nọ n'obodo a ka anyị likpọ isi ego ha ekele dịrị Chukwu ịghọtara n'ihe m na-ekwu ịmakwa ihe ịdọkpụ ibu abụbụ eji eri ya material Chukwu ji ike gị o kesara gị nnọọ emewo nne ama m onye nne gị omena nne gị dị na mma mena na gị otu ihe a ka ọ bụ ọnọdụ mma ya na-awa adịrịkwanụ mma dịruo n'ụlọ ife otu otego m na-eji na-ele gị ị na-aga akwụkwọ otu a m na-ele gị na-ega otu a ya ọ na-adị m ka sị ka agbaghachi ụwa ya agbaghachi ụwa ọ bụrụ na agbaghachi ụwa ihe karịa ime ya wasị m ka nyere ndị gboo n'aka ha na-eme m na-eme ha tie nye gị gị nye m aka nnekwu aka ekwe aka ekwe aka nne biko chere nke a bụzi nke gịnị ka m na gị yiba mba ọ bụ ọyị ka m na-ekwu wepụ nke ọyị mena gị ime ọyị bụ amamihe m nwere ike ịkpọ ya anyị gụrụgụrụ anyị mechara cheregodi ọ bụrụ nwa gị nwaanyị ka mmadụ kwụsịrị ụzọ wee na-agwa odiri ya ka eke ya dị mbọsị ọzọ ị ga-ahụ wee gwa m odiri ya wee kwụsị ụzọ wee gwa m odiri ya m ga-agwa ya nwunye gị afọ m isi adọrọ gị mma onye nzuzu nna m gwara m ime ọ ga-emekwa ọzọ aka m ga-afụ gị Becky! Ị na-akpọ m Ọga Titus? Nna gị ka ị na-akpọ Ọga Titus? Ọnka m na gị na-abụ ji wee gburu ọgbọ ka ọ gịnị? Mekai? Papa nwekwe n'ihe mere? Ọ dị nke nwere kaikai n'ụtụtụ a. Papa nwa gị na-akpọ Jizọs gị na Jizọs ọ bụ ọgbọ Ọma ka isi otu a na-agba okwu Mekai? Mekai bịa ebe a! Mekai! Titus, nwa gị nwoke
nwa nwoke nọ ya ngwa na kedu dị mkparị dị ha iwe bata na be m na obi m wee na-ajụ nwa nwoke ọdọ enweghị ike ekene m ekene amara abawa ọgbọ i letara iru anya ọ bụrụ iru eji ekene ekene achọghị m ịmụta ihu gị dị kamgbe mụ na gị ji wee yebe ifunugo ka iru m dị otu a ị na-ekwekwu ekene achọghị m ịma ihe ọ bụla nọ n'ihu gị ọ masịghị ihu dị ka nke nshi achọghị m ịmụta ihu gị dị oke Titus achọrọ m ịma mgbe nwa nwoke tụgharịrị ubi m ọ bụrụzie eke na oye ebe a na-ere ọka agwata m ihe na-akọwa ya n'ubi m ka nwa gị na-abịazi igoro ọka bịa gee ntị ọ bụrụ mkparị ka ị bịara na be m ozu ole ya nkọghịrị ka m na-akọghịrị gee m ntị ozu ole onye na-agba gị nkịta na-agbọ ọ nkịta na-agbọ ọ nkịta ka ewu ngwa kpọọ ya ma ọ bụrụ na ọ nọ ya mekai Papa. bịa iwesi gachasi ebe niile si na ilowe bata n'obi m inwe ike ikere m ekele na-abịa na ajụ m ese nwa m bịa ime onye a Papa, enyi m nwoke nga ọ na-adị. ije n'ubi ya jee were ọka Mụ nke akwa, ọka kwa. ije gburu ọka n'ubi ya Papa, ịma na otu a m nọ na enweghị ihe m ji ọka eme. ị na n'ihe na-ekwu ihe onye si eji ele ipere si eji oko lee ahụ ọnụ ya ahụ ọnụ ka mkpi ịnwa njọm ịmụ ọnụ na obodo bụ mụọ mba ngọ na-adị ozuole lawa Papa mba ọzọ. Pụọ ngwa lawa biko ọchụka ị na-achọzi ọchụchụ ka m na-achọ gị lawa ịmanye na-achị ịmata ebe ị nọ ịmanye na-achị ịmata Titus ihe ọbụla na-agba egwu n'iro onye na-akụrụ ya egwu nọ n'ime abụ m onye egwu na-agba n'egwu m otu onye manya na ọngụnwa na-edi ya ọnwa jiri ya n'ala ọ na-eshikwa ọka dịka na-esi ọka ka ọnwa dike tara ọka odogwu a na-ebute ọka nwunye gị na-esi gị gị na ọnwa dike ejina m ya dị unu ihe gara na ụnụ ga-atagide ọka ụnụ na-aga n'ụzọ ụnụ na-aza ọka mekwa na anya anyị ọ dị mma otu a ọka ga-aka zuzuru kpọchiri gbunyere ofu m n'ihu laa n'ụlọ gị anụmanụ agụgụ gbukwu unu n'ezinụlọ gị ebe abịasịla anyị atọ ka legodo onye a lee anụmanụ agụ na-egbu ka nwụtakwa ụkwụ gị ebe a mbọchị ọzọ maka na m na gị na-abụ na-eme ọyị mbịa na-adasa mbịakwa ọgụ ego nke na-ejiri egotekwa kaikai na-enye gị na aṅụ onye dada mmasị Asampepe. Idigodi baski. Hey! Asa na mma. Nwanne. Nke a bụ nọ mpụọ n'ezi. Ụmụ nwoke ndị anụcha n'obodo a. Onye ọbụla a na-ene m so n'anya. Onye ọbụla a na-ene m so n'anya. Mama, m ga-eji ohere anụ a wee mesisi afa nche niile ego dị fa n'akpa. Mwele ka nne eli nnọọ nkwobi na-eme n'uwe ski. Hey! Nna, nwa nwaka nnọọ asa Ana m ebe ori oge ogologo mgbe na-ege na-ele gị ihe na ebe akọghị ite nke ọnụ ite nke imi ite nke ntị ite nke ike mgbe ọ nọ sị waski ihe na-eme gị a na-akpọ gị nyetọ m gị kere nnọọ ole eme ihe ka fọrọ ị chọghị imere onwe gị ebere nyetọ m nsewa dị na ihe iji na-ala n'iyi ihe kwesịrị ịbara gị uru akwụla gị ebe akwa nwa nọ onye ka m nọgoro n'ime
Ngana dị nwanne. Gịnị na-akpọ m Titus? Ya biri ụka kwere gị ịkpọ m oku Titus. Ihe na-adị eme gị. Titus amụdala. Ọkwa gwara m gị ihe metere ya na-eso ya. Titus hapụkwara kwa nwanne gị Titus amụdala m. Onye mara na ọkụ oshi na-akọkọ n'ahụ. Ọkọwa nna gị. Akpa amụmụ. Abịa mbe gị. Kọrọ gị na nwa gị bịa n'ubi mbebe gburu ọka m ka ebe ebila na-aga ọgụ. Ihe ka nwa gị na-eme ka nke ngwa ọkwa ọkọwa na gị. Gị na-akpọ m. Titus anwụọla ahụ ngọna dị nwanne m bịa. Ma ka njikere gị. Ịsakwara ahụ. Asara m ahụ saa ahụ m nke ọma sachachacha ahụ m sacha ahụ m jee were ude ebe a na-edowe ude were ude nke anyị na-ete were ya wee teela ahụ m mgbe ọ na-adị anwụdala m techa n'ala ahụ m niile kemgbe ahụ m techara ahụ a ị hụrụ ụdị ọchị ya nchere ọchị ọkwa ihe nji achịghị ụwa aka nka kụọ mmemme n'ahịa ị ga-aga chama asacha ahụ chọwa ụdị ị ga-ete ya bụrụ ụdị ụmụ agbọghọbịa akwa m na-azụtakwa ude ha nwa na-ete ahụha m nke a ma rụrụkwana nke ha tezuela ahụ gụọ na-egote ude nwere igote nne ude ije ma eji ude etepụ nka nwa ka anyị ga-abere ka ma ude ndị mmụọ ihe nji eme ihe onye nọ n'enyi onye nọ n'enyi ka m ji eme ka m hụ n'ude nwa ihe nọ n'enyi maka m hapụ ugbu nwere ike ihe akọwa akọ gbuo ogo ka m mara ma ọwụọ ka m na-akọ ma ọwụ ude ka ife ọmụma ka ọkọ mgbe gaa gosi m ihe mmanya wee tere ọ bụrụ na itere nje ndị ọgba nje mma ma ịgba ọgụ nje nke bụ ite ude na-akọwa chịkọchịkọchịkọchịkọ Hey! Nje aja. Ihe ka ite na ahụ? Aketela ahụ niile. Ga-atụkwa mmiri. Ite na ahụ m. Chọọ mmiri. Chọọ mmiri ugbu a sacha onwe tupu gaa na-ekpo ụrọ ka ahụ. Atụchala m. Chọta mmiri were saa. Nke a gosi na nwa afọ modern facilities. Mother. Ya ihe a na-ete n'isi ka ị ga-ete n'ahụ. Ndagwara chọrọ mmiri ahụ agwụla m. Hapụ ya nnọọ ka ohe ga-ahụ. Chọta mmiri were saa. Ahụ agwụla m. Chọrọ mmiri were saa. Chọrọ mmiri were saa ahụ. Gbanye mmiri. Si gbanye mmiri. Papa, mmiri kwa. Mmiri Onwe kwa mmiri dị n'ụlọ a. Onwe mmiri dị n'ụlọ a. Onwe mmiri. Mba hapụ ihe aka ọ hapụ gị ihe nnọọ. Nna m eme mpa ya. Nna anyị gọna dịkekwa n'ihe ọ kekwana ụdị egwuregwu ụmụazị ihe nke a. Oke chọrọ ha na-ekpe aka ala mee ka ụmụaka ịma mgbe m so nna gị wee bata n'ụlọ unu ịsaba m anya wam nsị ya amam otu m ga-esi mee ya abịa m n'ahụ agaghị m asụ n'ogo na ihe ịhụnanya enwere ihe iji ịhụ m n'anya were eme ahapụ nke ịhụnanya amagwo m ihe m ga-eji imego ịma na ihe anyị na-etokụlụ ego ka eji ego m wee jide nke azị ka anyị wee bido egwu maka na ihe a na-akpọ nke a ojekiri ije ndị Igbo na-akpọ ojekiri ije ebu mme n'obi ka oke wee bido anyị nọketekwa na pere ya bidogodo nke a ihe ndị Igbo na-akpọ ojekiri ije ebu m n'obi na ọ ga-adị otu a oru echi nke a
ime ebe a dị ka ụlọ okpukọrọ ekpukọ nna anyị nke ọ na-adị inwe nsogbu ịmara ị na-anya n'ime ọfịa mmadụ nwere ike ịnọ n'ime ọfịa ahapụ ya echikwa olu echi ọkụ elekere nke mbụ n'ehihie ịbịaba anyị ma enyetụ gị ekwere maka nwanne nwoke nke ori onye nke ahụ hapụ onye nke anwa ama m otu m ga-esi ga-aji ọnọdụ onye nke anwa ọkwa ya nọọ ịbịa nnọọ mụ na ga-ahaji ọnọdụ anyị anọlọ nnọọ ya taa mba na otu egwu gwara m ya aga m akwado ngwa na emerekwana ahụ nwa na-aga dike ofu nkwu okwu kwa m ya kwere ego na-ekwukwe n'okwu n'ụwa mba ka nso nwa ga-anọrọ ebe a ya bụrụ ngwongwo ya niile ma ihe niile komkom ka ọ na-ete n'ihu ma nke ọ na-ete ebe ọ na-ete ya bụrụ isi n'ụlọ nga wee pụọ nna ya ọ bụrụ na ị chọrọ ịchọ ịgwa m ngwa abanye m n'ebe a kwalụ ngwongwo nke m na ya were n'ogbu achọkwa m ịhụ ngwongwo ya ụbọchị aka nọ ebe a ahụ na-akọkasị m anụmanụ a wee si ebe a wepụta nwe kpọrọ ya si abịa kutere mmiri ka m were sapụ amamihe na-agbakasị m ahụ anụ ọhịa ụbọchị ahụ ọ dị ka ọgbọdọ wee si ebe a zuzuru kpọchiri gbu niile wee si ebe a wee ga okoteghere mmiri ha ọjụ ọ bụrụ na gị nwa na-akpado na ọ gara ebe a bụmazi ebe ọ ga-anọ ọ bụrụ ebe na ya dị ebe a chọkwa m ịnwe ebe nna m siri kutere ya mmiri ka o wee saa ahụ wee jụ na-afụ ihe o tewe ihe ọ na-ete gebe ntị biko egburu ewu dị n'ebe a kwanụ ngwongwo m ga ebe a ka gị na nwanne nwoke nọ ihe onye unu ga na ịkwatara iwu n'ebe ahụ ị na-anị ya kịta mma otu isi wee mezie ejule weji ọ ka shibe ya bụrụ isi ka na m ukobo ọ ka shibe ya onye kwukwuche ọ ka nwoziri ihe uru na-ezo onye jikwara ọnọ ndị mbe n'ukwu kedu ihe nwoke ga-achọzi ọpụcha gị ihe niile ọ chọrọ ibe na-eme ozu nna anyị ewo amadị m na-efuọ nna anyị biko galụ onwekwere ihe mmadụ ama na n'ime ụlọ kedu ihe nwoke a sị dị ọna ikwe na-anapụ ka ọ bịa matara gị anụ nwa were kweghị mgbe gị na-agagharị na azụ ụlọ be mmadụ ama ma ọsụsọ onye aka nwoke a na-ekwe
ama ọsọ onye a ụmụ anụmanụ Chineke kere eke gị na-ekwu ọnya na-egbu ha nwunye gị eze nwaanyị gị na-ebugara ya na-eresikwa anyị nga n'ọnụ. Ị hụrụ ọnya ama akpachirịrị ya ebe obi kara gị bịa na be nna m maka obere ọka m were ka iji bịa na be nna m na-agwa nna m na-abụ m onye oshi just maka obere ọka. Mgbe ọ na-adị na-akpachi onye a bido na taa ọ bụrụ na ị na-ekwu onye ekwe mụnwa anyị mkpachi nke ọ na-adị ị na-ekwe mụnwa umekaị enwe ihe m na-arụ n'obodo a mkpachi ka nna Chineke kpakwa gị ọkụ mba na-eburu onye alawa buru ala na ọ ga-asịzi agụ ezigbo n'ochi ka m ka ndị shọ na ọ gaghị na-amata m ebe nke ọ na-adị obi kara ya bịa be nna m na-emegheri anya agachi na-amụ anụ mgbe ọmụmụ okwu na mkpachi ya ọ ga-agwa gị na enwe ihe m na-arụ n'obodo a mụnwa umekaị m ga-emekarị n'akụkụ ka m gaa n'ọnya nke ọzọ a gaga kpachikwuo ya ị na-ekwe ọnya mgbe ọ na gị na-agagharị n'ime ebe mmadụ ekwegharị ọnya nke ọ na-adị gịnị na-adị anụ na ukwu onwe gị n'ọnya sụsọ obere ọka m ga-anya obi gị were ya ka iji bịabe nna m ga-agwa gị mgbe ọ na-adị ị na-ekwu ọnya n'obodo a mụọ meka anyị na-akpaji ya akpaji ihe nọwa ikwu ọnya meka anyị na mkpaji anyị ga-ama onye ike ga-agwụ kwụ onwe gị n'ọnya akpajiela m dị nke ikwere mgbe mbụ gị bịakwa kwe nke a kwa gara mkpaji nke ikwere ebe enu mkpajikwe nke a chebe anụ ịmakọtacha gị nye nwunye gị na-eresikwa anyị ngala ọnụ anụ Chineke kere eke kere eji Chineke kpọkwa gị ọkụ nke ọ na-adị a na-akpọ nke ọ na-adị gị na-agagharị ị na-ekwu ọnya kwuo onwe gị n'ọnya ihe ga-eme mme ọnya ka ọ dị ka anụ ji ya gba ọsọ ọ dị ka anụ ji ya gba ọsọ ihe eji akpọ mmeka anyị n'obodo anyị na-ekwu ọnya m na nna ka mmere ya ọkpa anụ ka ọ dịka kwụ onwe gị n'ọnya ị na-anwa anụ ọmụ na obere ọka ị ga na-ebi gị were ka iji were
ga ya ndị amem nọ ya bụ ihe na-eme m ihe a na-eme m nọ ka ọ wee na-akọcha m ka ọ wụ na ego aga na-adị m na ọkwa ọnya m kwa ọzọkwa nke taata bụ oge m na-abịa ebe a m dotere ọnya ahụ afụzi m ọnya maka anọdụ na-eme onwe ka mụ anụ buru ya gbata ọsọ gatụkwa obere nha ya nchọwazie lekwe nga ọnya m ji asara otu a ka nkịta dị ime nsi ndị mmụọ bụ ihe a ka ndị mmadụ mbuga ọnya akụkpọgo nna anyị nke a pụtakwanụ gịnịkwanụ ise ịmakwana nọ m kemgbe na-eche gị nnọọ ka i buru anụ ka ịbata ka m siere ndị mmadụ anụ ụdị oge anụ nwee na-ebutezi anụ ihe a na-eme ihe a adị m esizi anụ aka mere ego na-adị m n'akpa ọkwọ na m bute anụ a m nye ego mgbe erepụtakwa ndị nyekwa m ego m tinye n'akpa ihe akakwa ewute m karịa ngụ nwa ụbọchị aka dị na-alụta ọka m dụrụ nwoke a n'ụzọ na-agba m nwunye gị ọ na-echizizi anụ kọba ijizi ego iji ekota anụ nsọkwa anụ ọkwa mmụọ na-egbu nna anyị kwesịrị ịchọpụta onye na-eme ihe ahụ kwesịrị ịchọpụta ihe na-eme ihe a nsogbu adị nwunye m inweghị nsogbu ihe a m na ebe akwa ya ka na-agba enwere ihe obi m na-eme ọrụ mmadụ n'ihe a ọwa ndị ofu esi mana nsogbu adị kama ndị ihe a ga-achụchachara anyị ndị na-azụ anyị ahịa ebe a ihe a ga-eme ewu ị ga-ama nwemere ebe ọzọ ị ga-na-azụta anụ ọgụgodo ọkaịcha eme nwoke a na-egbu ọkaịcha aga m ama mụọ ka na-egbute ọkaịcha ahụ ka anyị werekwa ọkaịcha bido kama ndị ahịa ya ga-agbala gị ịma na onwe ha n'onye ọzọ nnọọ ma tatụ nche tatụ ihe ọkaịcha ọ na-atọkwa ọ dị ka nkịta ya na nkịta a yiri ka m chọọ n'ihe weta gị nne tupu ga na-ebutego m nkwụ ọcha wetegodoro m nkwụ ọcha ka m were gbado afọ were tụkwasị nsogbu adị n'obodo a ka anyị nọ ọkwa na ekwuru ọbịa a ga-ahụ isi ya ihe kwuruturu n'ime eme bịa okurutu eyi ọma mpa mgbede ọma lenụsụ mmadụ akwụsị m ebe m ga-anyụ amịrị ọkwụsị m anyụzi na amịrị ebe enyi oke ebe ị ga-anyụ amịrị bịa nyụọ ya ebe a bịa nyụọ maka ma mụwara na-achọ ịpụgo ama m ụdị ara ị chọrọ ịda ihe a lenye ịnya ka ọ n'olu ị na-akụ egwu ịnyara anyara gị tie nke were ahụ amama ụdọ ka ị gara ịkwụ ka ọra ka ị gara na mba ọghọta ka inwe mgbakọ gị mere mgbada ife ahụ ife anyị ji eti egwu na mgbogo oge m nọ n'ụlọ ka m jere enwee na-akụziri m egwu Michael Taksin ọ na-akụziri m egwu nke a na-eme ụkwụ na mana anyị nọchara ogologo abalị aka nọ mmụta wee nataba maka ama na aga m eje abalị ọzọ abalị echi nje mma aka ahụ ka m mụta ya nnata ma akụziere gị egwu nke a na-eme ụkpọ otu a na-eme ụkwụ ya egwu ndị ngwọrọ ka ị chọrọ ịba ọ nwere abụghị ihe a ga-eme ihe m ga-asa ewewe ọkụkọ mara ọbata ihe mara ọmara bata ana m eti egwu nne ga anaghị eti egwu ebe isi buru egwu bata ebe a ka nna m nke ebe egwu si bata ahụ na ị naghị eti egwu nne anaghị eti ama m egwu nwa batara nwafee mama nwafee gị makwasị m mụnwa wụrụzie oti egwu mụnwa na-eti egwu nne etie nwekwa ibe ndị pụtara ebe a meti ebe a na-enyere gị na mama aka ya bụ onye ka m na-achọ ime ka ị mara ị hụrụ otu onye hụrụ m na-achọ ịgwa gị mgbe anyị tolitere n'obodo a wọrịọ nna a na-eti egwu ana m elechi ụwa ya ịhụ na mgbe egwu ghere eghere ọ na-etiga ihe n'isi ihe eji ede ihe n'isi mba iwe isi iwu egwu onwe nke batara nụ onwe ike ji aka ya dee onwe ka ọ bụ emechakwa ma atabakwa ahụ chebekwa ya echebe lenụsụ mba ọgwụ ibe aka m ji asị na mgbakọ gị gbadara agbada oge nke wọli ọva bụ mgbe ochie fa na-eti ana m eletie ewe ya ana gụlọfụzie na ife niile na a na-etoli etoli mgbe ahụ wọli ọva na-eti ana m eleji fa na-eleji kịta ya anọzi na lebechi
if I must you na do me do ya simebe even achọba nke anyị na-emezi kịta awa ọsọ solom jebe ebe ife na-eme ka anyị na-eje nkwali tawa na ife ebe ntotere n'inya ife n'onu na itinye ife nde n'isi nde ji aka ya ede n'isi m nwa obere oge ama m o nwere ife wọrị ọfa na-eme mgbe aka fọrọ aga m etokwurie nwa obere oge m etokwurizie nke ime nke arụ mena pụtara ga-apụ amụghara egwu arụ mena mgba nga chọrọ ya ezigbo ịga m ga-eji wee nkụọ ya n'ụkwụ nkụọ ya n'aka ibi nya ikwo gị n'isi lee anya gị na-acha ka mkpọ ụsụ chere ka mena gị atụ ụkwụ anyị na-atụ njaghara mkpụọ gị ikwo nwetebe ihe ọ ga-aza ọwụ na iwu ha onye m tụkwasara obi aga m asị na enwe ihe mere ebe nna ya ihe ọma otu egwu bọgọ ọ dị nke were bụrụ na gị ti egwu adị m eme ife ewi na-eje ebe anyị nwere egwu ke maka papa gị nna m onye ọwụna dị mma enwe onye na-emegide ibe esi n'ọwa egwu ka ị ga-eti iwe n'ọwa egwu ka ị gara eti enwere nwoke a na-eti egwu a na-akpọ Michael Jackson. Enwere ka m gwa gị enwere nwoke a na-akpọ Victor Wifo enwere ogwu o tiri ọ sị jita boy if you see mommy water if you see mommy water never you run away never run away Victor Wifo nna ya itiri aga nke ọma anakwa abụ okay ama maka jita boy ya ka njeli ebido kụwakwa ọ sị na ọ egwu ka ọ ga-eti wee bụrụ mmadụ n'ala ọ dị ka osorola ndị ala aṅụ tramadol nke onye metere buru nna gị ihe mara nna gị wee ezigbote enyi nwoke mana gị nwatakịrị ngwa ebe si na ọ wee bute iwe n'egwu onye egwu ife nji like ya gị bụ na mkpọkwa gị ị bịanyetụ m ife nji like ya gị bụ na mkpọ na mkpọrọ gị ị na-abịa ife njifụ gị n'anya bụ na ọ na-mkpọ gị ị bịanyetụ m ya na mkpọkwazi gị ebe ị na-ama ka obi si adị m nyetụ m kezi nke ị na-emezi ilu gị ka ebe ide ịbara na mmiri ọcha ị na-ajụ m ọkụ ya ana m ajụ gị kemgbe m nọ na-eche gị ebe a kwụrụ ebe anụ dịka atụrụ enweghị onye nche nọ ebe a na-eche gị ịhapụ m ikwere apụta ọkwa nne m ọ sị m ga-abụtere mmanya n'afịa ma agabakwa onye mana ọ na m eje ha o nwere etu ọ ga-adị maazị ma aga-abutecheli ya mmanya ma ebutecheli ya bịawazi anụ mgbe m na-abịakwa afụkwara m nna gị ọ na-aga n'ofe nke ọzọ ọ na-aga
ya wona baguni. Ya bụ ga ọ bụrụ na ọ na-aga aga. Mana okorotu. Nyetom. Kezi ihe nwere. Ị ga-ajụ m oge niile ma na-ewetara gị ihe. Oge niile ọlọ ngị nwa onye na-enyere m ihe. Gagọla m egwu nu. Ife nji like gị bụ na mkpọkwa gị ịbịa nyetụ m. Ife nji bụ gị n'anya bụ na mkpọkwa gị ịbịa nyetụ m. Ife nji like gị bụ na ịma ka o si adịkwa m mma. Ọ na-adị m mma. Egwu ga-amasị ka m nnọọ. Nke a tọzịa gị nnọọ. Ịmanye mee ọkwa nyetụ. Aga m enyetụ gị. Aga m enyetụ gị nnọọ. Mana kpọọrọ m ihe a nchọgoro gị kpọgodo m ihe a. Ịchọkwa nke ọkpụkpọ n'elu nke ọ dị mma. Ị gafe afọ ya. Enwere otiegwu a na-akpọ Ọsadebe. Ka anyị jee n'egwu Ọsadebe. Ọkwa nyetụ ga-enyetụ gị nnọọ. Ị ga-enyetụ mana nke mwepụ aka a na-adịcha m mma. Nke mwepụ aka. Eme nje wale. Na iru ụlọ bụ unu. Ọ bụrụ na iwepụta ihe a na-ekwu, aga m ekwutekwu ife ọhụụ na ị na-ekwu n'ụwa. Anyị na-eti egwu, ndị na-eti egwu na-amụ iveli nne. Ya bụ otu a nọ na eji m egwu. Mba, eji m egwu ibe ahụ okwu mkpi ka ị na-ekwu. Mkpi na-awụ ọnụ ọchọ bụ ọnụ na otie iji mee egwu ọ mkpi na-ekwu ya. Ọnụ ojii adị m ikwu eziokwu. Otu a m nọ, ama m ihe ahụ m chọrọ. Eziokwu ka m. Ama m ihe ahụ m chọrọ otu a m nọ. Ka anyị na-agagoro n'ụlọ anyị. Mgbe anyị gara enweghị ife mere ọ ilu bụ unu isiokwu. ebe hụ na unu agwaghị okwe ị naghị ekwe. Mgbe elu na ọnụ ojii adị m ikwu eziokwu. Mekwere nke nwere ọ na-aba ṅụọ anyị nke na-achịlite akwara nke na-eme ka akwara kwụrụ. Ọkwa nke ịba nke ga-eme akwara ọ bụrụ akwara. Nne gị. Aṅụ anaghị ogbu ọwụrụ dachi m. Ama m onwe ya ọkwa ịgwago nne m nwere nke eziokwu na mgbada ebe ni awụ na ọwụ ibe aka m isi ebe a na ọkwanụ nwa ọgwụ igbu a na-ele n'ihu bụ unu ya ka ntị m iji iwe eji ana mmụọ ka ime awụ ya na m abịakwa nụpụ na ọnụ ụzọ ụlọ ọmakazi ọgwụ igbu a Ike igwe m na ahụ adịghị ego. ọgụ ka ahụ adị M bịa gba gị ọgwụ igbo nyekwa ego ma nke a dị ka okpekere ọ bụ gịnị wọka ebe a ọgụ ka ahụ adị mgbọsị gara aga nkwụ ebe ị na-anyụ amịrị n'ihu bụ ụnụ ọgwa amịrị gị na-acha ka nke atụrụ ọnwa onye ahụ adị ka amịrị a na-acha otu ahụ. oke emego m ihe ọchọ kpọrọ gị na chipụ ụnụ na-aba uru kpọpụta gị ebe a akpa ya gekwe ntị ka m gwa gị efuru ebe anyị nọ kịta achọpụtago m na onwe ofu mkpụrụ ife bara uru ma ọ gwụrụ ọgwụ igbo nwa ntị ma nwere ife ịkara imenwuhu onwe ofu ife bara uru maka nke afọ anyị ga-esi ebe a kịta jewekwa ebe anyị na-eje anyị jetọkwa ebe anyị na-eje maka ọbụrụ na ụnụ ka anyị kwadoburu na anyị nara ka ngwa ịpụ atụrụ ana m akpọ gị abịa ebe bara uru na bụ na enwe ihe bara uru ebe a ịmakwana maka ị na-ebugharị ejita ụnụ si mbọ na-enedo gị anya ka ha bụ gị na-aga apụ afọ ngwa afịa
Chere o ji atụghị gị jere bata n'ime ụlọ be nna m enyi gị na-abụrị nwanne m nwaanyị abọrịkwara m gịnị ka m bọrịrị akwa ka m ka na-eme otu a ma gị mabata onye ka m na-ekwu m na-ekwu lee ebe ụjọ na-atụghị gị isi be gị bịa be nna m na-abọrị nwanne m nwaanyị obi ga-ekwe m ime gị ihe a ma egosighị gị ihe eji akpọ m aka n'obodo a lee ka m gwa gị enwere ihe iji na-akpa ekwentị ejikwe m kọbọ na ekwentị gị mechie ọnụ a sị gị mechie ọnụ lekwe ka m gwa gị ọ kakwara gị mma na ị chọrọ ọkpụrụkpụ ego nye m ka anyị were bido ije a ejikwe na m ghara inye gị mechie ọnụ maka azụmahịa anyị na-ebido ebe ọ na-aga atikwere aka ọka nwere esigo gị foto n'ime ị ga-ekwe m nkwa ugbu a na ị ga-enye m $20,000 $20,000 chi ọnụ ị ga-enye m $20,000 ka anyị were bido ije ọgwụkwa na onye m ọkwụsị $20,000 ee ka m ga-enye gị ị na-ajụ m ajụ nsogbu adị ka m pụwagodo apụwa tupu nna ụlọ abata ma mpụwa ị ga-enye m $20,000 e were bidogodi ije mara otu esi aga ejikọ njiri nwanne m nwaanyị tụchara mmenye gị ama egbu gị kpọrọ nke ọ na-adị kpọmata be nna m ya na-abọrị gị eme ihe gafọrọ gị n'ime kedu mgbe ị ga-eweta ya mgbe ọbụla ọ bụrụ echi nye gị ụtụtụ echi ana m abịa be gị ewere togede ekwentị gị nye m nọmba nwunye m nọ ya ọkpọkwa mechie ọnụ nsogbu adị ka m gachara akwa m akwa gịnị ayala asị m gị laa nke ọ na-adị nwanne m nwaanyị this man nwaka nwe ego anọkwa n'ilu ụlọ gị nọ na-eche nwaka nwe ego anọkwa n'ilu ụlọ gị nọ na-eche ịbịa ka inyetụ m nọ na-adị m mma nwaka nwe ego anọkwa nọ n'ụzọ gị nọ na-eche nwaka nwe ego anọkwa nọ n'ụzọ gị nọ na-eche mụmụọ nwa m egwuola m na na-abịazikwa ụlọ nwa aga m na-atụzi egwu nnukwu maka na enwe ebe a na-awa na-eme ife ọ na-ekwo ekwo nke a ị na-enwu nnọọ tụwa na-enwu tụwa ọnụ gị na ọnụ gị nke a ji mega kwa nwa gị ego abịagonu m ịma na ka anyị na-ekwu oge gara aga ka isi m nọ tata ka m bịa ka imepelu m ikwe ka m tiri m ịgba imepelu m ikwe ka m tiri m ịgwa mụ na gị na-agbanwe na anyị si etibu ya na mbụ ya kwanụ ka anyị ga-eje ọ ga-awụ n'azụ ka ọ ga-awụ n'ọfịa ọ ga-awụ n'ịta ma ihe mere ị ga-ebe lawa echi ya m ga-abịa n'ụlọ nwunye otu ọbụla isi chọọ ya m ga-eri gị gwakene m ife jikọrọ tata na echi ị nwere ife a ga-eme tata gaa na-eje eti n'echi ịmakwa ya nwa ka a na-akpọ mmebi gị mmebi ife tata ị na-etinye ya n'echi ị na-ama oge ife ji adị mmadụ n'ọnụ ọnụ ị na-ama oge o ji anọ mmadụ n'ọnụ ọnụ gaa na-ekwukwa ife a ga-eme taa gaa na-ewere na-eje etinye echi Onye nwee ntụkwasị obi ebe m ntụkwasị obi enwere m ntụkwasị obi gwa ntụkwasị obi ka m ji bịawa mana ịmagonu na ntụkwasị
ntụkwasị obi ewu ọ bụrụ na ị bịa mezie obi nke ntụkwasara atụkwasa afụnụ m ebe m ga-esi wetakwa obi ọzọ tụkwasakwa n'elu nke a na-atụkwasa mgbe ntụkwasị obi ebe m nọ otu ọbụla siri chọọ ya mbịa n'ụlọ na-echi nye gị ya ọ nke ihu ọ n'azụ ebe ọbụla ị chọrọ ma nke ọnụ ebe ọbụla ị chọrọ m ga-enye gị ya amakwa na ị ga-enye m ya maka na ị na-enyebu m ya ọma nke ka ọbụla a na-ejide aka ka ọbụla ma nke ọnụ m ga-enyecha gị ya. Anyị bịa echi anyị ga-eme anyị aga n'ịta anyị aga n'ọhịa n'ịta mana ịmagonu na ọwụkwanụ ịkọchara ụmụada na gị na nne gị dị na mma ụmụada agbalazi aka ịmana ụmụada na-agbada aka a ga-etinyere ụmụada ife etinyere ọgọdụ o nwere ife a na-awa a na-emetụ obi ewe na-adị mma ife a na-akpọ ya obi adị mma ọ na-ewukwa obi adị mma chọrọ ka m mere gị mmetụ ị na-emegodu m mmetụ ife niile ka ekwe nkewa a na-ekwu ife a ga-emetụ nwa dị ka obi adị ya mma ga-aghala obi na-emetụ azụ obi na-azụ nwanne ị na-emetụ m n'obi ọ gị na-emetụ mee nke otu a mmemme ike ga-emebi ịmụ ahịa mmetụ ka ya ka ebe n'ala ike ka ebe bụ ihe eche akwụkwọ ọgbọgwụ n'ụsụ na-abatakwazịra n'ụlọ ebe a na-ekwekwe ebe rapụrụ m mpi na-abaka mba mgbe ọ na-abasa mba na nna abaka mba na nna aba mba anụmanụ bịa vero nna anyị bịa nwaanyị ọma bịa hei ijikere chere edoro gị ego n'isi akwa ebe a omega were ya wee site nwe ofe a ga-eji wee rie ka njewe achọkwa nnọta gị sị na anyị egebe ma ọ na nri adịrọ akwụrụ ihe na-agba ekwentị anya gị nwekwara ihe na maka ụmụaka agụgụ m ha batazi ebe a onye nwe m ga-etinyere gị ihe na abada aga m eshi nke ị ga-eji wee rapịọ m taa etinye nlọta gbuo etinyekwu gawalogodo onwe oge ọbụla ị na-akọ onye ntị ngwa nje nke ọma nnọ ya bụ na onweghị ego dobere onwe isi m na o dobere ego m ji chọrọ ya na mkpu na mụ kpọsachi nta kpọsachi ime onweghị ego na o dobere mụ awo ji egwu egwu ịma na ọ na-akpọ m onye nzuzu onye na-amaghị ihe mụ na m ga-ahụta ata n'ụlọ ọrụ ya Peter kezi ebe na-erizi ka ihe mere ji ebezi ebe na-eri onye na-ebe lori chekwa moto nwere ego nye eme Peter je natara m ego m gịnị ebe m ego ọ bụrụ na ọsụ na m enye gị ego mma apịakasịkwa ya yakasịa ma ebute ya kịta na ọ bụrụ na onye na ego burute ya tinye n'ime ọjụ mmegbu ọkụ ya esi onye m ego je ebe na-eri na iwe bịazie Peter ego ọ na-atụzikwa gị
Kwa kemu kwa soko makamla ke ba bu no si ime park. Na Peter. Obo nige bu esi bu wa isi. Ya na park ya we ba na ebi. Bra na edi bu esi e ba ka kwa kwa ya. Titus ine mankuja akuku bayinga ki lora gando Ke yibute kwa ya ba. nga ki lora ga piom tai mona singu to war me gon ni munu maka ga jiri ni Titus o wa yi do isim ni do de ni me kurugi cho kwasa ebe ni odi ego ho ide nga ra gando hey Jamu tu wanya ko bla ti wo mo. Nge bu no mado. Iwo bu wo ka fo bu wo ka bu do nke ko mo. Yo shi. Hey! Ina ke na kuka. Kawu. Baidu. Ko na ko ko. Amuzu woke. Ina le mosu. Wonu mu gwa ko pa hawu. Ugwu na ngi igwe kwara wi. Ugwu akụ. Ego ndị nche ihe na n'isi m. Amusu. Ihe na-eme. Nuno. Dele ya sete lota azumu e gote na anu. Ina ga gote anu. Ọkọ bi ho tu nwa ija pata ni nwoke ndị Igbo ọsọ. Anyị na-agbakwanụ ndị Igbo ọsọ tai. Jebe go ka se ba po. Ife na-eme osu. Ude na aja. Wọlụ bụ ụgbọ akwụkwọ ogbe ho gị. Ụgbọ ụlọ gị ibi ogbe ho gị. Weta ego ọkụ ogbe ho gị. Jekwani m ego for maintenance ogbe ho gị. Ha? Wọlụ kịta kwechi mere anya otu a ịchọwa ihe gị idowe gị. Onye oshi. Jekwani ego ka se ba po. Hey! Onye hụrụ mụ nwa onye ka ndị si ka m bịa ebe a vụọ gị kịta ịbụrụzi ego akwa ezo ya na be nna maka ote ego ye m amusu na nwa m ọrụ ya akwa ego ụmụ nwaanyị ji agbara ịnụ ndị Imo ọsọ Nge were ka. Ya sikese. Wa ndọta apa. Ụmụ nwanyị na-alụ. Ego m wee bịa ebe a Yekwadu bego ka fuwa. Ada nwoke ma ndị ochi. Mana mgbe nna bụ enwere ego tie n'isi be enwezi oke amụsụ na-abụ ego na be Nna anyị natago? Nna anyị nke ị na-azọburu ije ka agụ iro ozu. Ọ dị ka o nwere ego o ji. Pero ya nwere eziokwu ego ahụ nọgoro ebe ahụ ndị nwere ọ bụ oge na-ajụnụ Biko hafụ ma ATM na moto gbagharịa. maka mgbe m na-apụ ama m ego ole ndị were ebe ahụ makwa ego ole ndị were ebe ahụ egoro m ego ebe ahụ
ya nwere na amụsụ na-akpọ ego nọ n'ụlọ oke na-akpọ ego nọ n'ụlọ akwa Amandewo. Nke ijikwa mekai ka gasị na-ewu amaghị n'ọgwụ maka ịkwana ihe ọmụrụ na-ajụ ịdị ajụ papa anyị ọ na-achọ oge mba mma kekwana ihe bụ na-achọ Ị na-achịkwa onye idewere ego n'ụlọ? Ego m ego ebe ego ndoro buru ibu asị m papa ndị were ego abụzị m ụmụntakịrị Ị nwere ego buru ibu. papa ya na idobele ego adị ọzọ chọkene ebe ahụ isi n'ihu mechie ọnụ ga-achọ nwa ebe na-achọbeghị gị na-agba m sị nchọ kere ihe na-achọzi ya gwa nwa dị aka ndị nwunye ma gwanụ ya mama anyị gwanụ ya biko hapụkwara maka ya mara ka nje shi ofe nchọrọ isi maka efere ka o wee chepụta n'obodo ka nje ya akwụkwọ na anụ jaki Papa. Mama, Igabia, the take a Yawon, Honey, you give away. Get back into the next you never had a pan on the line also. You can't. More like you will take the opportunity. You couldn't cause that. I know I got there. Is who can have. The whole of my own work and that. You got your hand, you got what I do for a baby. Yeah, how are you? Zaya, Yahata. Ebo Hassan and I go. You don't like a Jiri and his Zukanabo. I got there on. I will let you go with you. Let me get around. You make it. Natalia Mpaya was in the mud. But there, you go alone. I'm coming to na aka go bagote ego nke na ọnọcha n'ọkpụrụkpụ n'ọkpụrụkpụ anyị kedekwa Chukwu ọkwa Chukwu tata dị mma nnọọ ma igi nwoke Titus bịakwanụ chọọ gị otebekwa ka o si ebe a wee apụ Titus kwa bịara chọọ m agwa m ya na ị gafe abata Titus eche mma m na ya ọkpara ngwa ya na enwe ebe m na-agata ọ chetezi na m gara wee bịara ịchọ m
mmanụ ka unu si mara onwe unu. Titus. Aha azụ. Nsogbu adị emecha ka ngafe. Uji ego ji ọgwụ ejibego m ka eji nwa gani mekai ihe adịwo mma ihe adịwo mma gana dị mekwere ka osikwuo ihe adịwo mma gana dị mere ebutego m ike money ego ngo na-adị kwụkọtakwa ụgwọ no ama agwa gị ihe nji wee bụrụ mekai agwara nwanne m nwaanyị agwa ịbịara eri ejila nwanne m nwaanyị $20,000. Hai! Agwara nwanne m nwaanyị sị na ihe ọnwa na-eke na anyị tụghalụ ọfụma anyị ga-eji ya eme ego. Mpasa ya ataji n'anụ lekwa ego nke ọ na-adị kwụkọtakwa ụgwọ na ndụ a ị bịara eri ejila nwanne m nwaanyị. Hai! Nke a na-abụ nke nyetụ m nwanne m maka ọ ga-ego n'ihe ntesa gụọ nke a iriri ogologo a ha na-eti n'isi nke ọ na-akpa na ntị ma n'ike ma nke ogologo nke a nweta ebe 5,000 ya nye nwaka ego bụkwa onye ya anyatụ m ga-ekpo n'enyi m nwoke na anyị were taba n'ihe ahụ ihe nwaanyị a na-eji ya pụta akara m ibidogodo ebe a were ribe akụ papa kọsa ahịa atọ n'anụ na mmakwara mwelitekwu n'aka n'eke ma ọ nwunye dịka ebe 30,000 ma a ka bidoro ahịa ebido isi ebe a were bidogodo ebe ego ele ụdị ihe ị na-emekwa n'ihe a ka enwere obi ọjọọ lenu kamgbe eri mgbe m na-anaghị ihe a na-anaghị ya eso m na meji ihe ego tata a wetekwara m ego gakwanye gị gị na ọkụ ebe a na-egbu akwa m oge mee na ihe a na ọ na-agụchi m ike nọ ịma ihe mere chiri ji ya nwayọọ ịkwacha a na-eji nwayọọ aracha ofe dị ọkụ ịkwa chi ya nwanyị anyị ga na-apịrị ya nwamkpe ugbu ejiji nwanyị aracha ofe dị ọkụ maka ịma iwe ike ị na-aracha ofe a dị ọkụ nwayọọ onye ọzọ bịakwa gị na ya aracha nwayọọ ka mma ofe a dịrị ọkụ gị aracha ya ọsọ onye na-abịa ọchịchị ọnụ ngụnwa rachara ya ọ gị nwa na-egbu n'oge ịkpụ n'akwa gị yipụ akwa ka ebido ị na-enweghị Ipia. Hai. Ọṣịṣọ dịkwa na n'ụlọ gị. Hai.
ngwa chere ka m yipụ ka yipụ nke m ka m yipụ ji ya nwayọ ọ na-agụsi m ike ga-ego m ọsịsọ OKWAIKO. Ile bụ maka nke n'ụzọ abịa ka ọ nwụrụ ka ọ na-ewe. OKWAIKO. Ile bụ maka ya ga ọkwa. Ino n'ime ụlọ. Papa, eweliwe. Ejere m ọrụ ya kpayo. Ike agwụcha mmachi mara ha ọnwa. Nne nnọọ. Mgbe m ime na iji na-akụ aka. Ọ dị mma. Ama m sọ ọrụ ahụ ịgbalịwa ka ịrụcha ya ma erụcha nwunye ya kwa. Arụcha m ya echi ka m mụcha ya. Na ngwanụ ihe mere wụ gị ga-echi ya ịgbalị ya arụcha ya. Gị ruo echi ga-ele ma ọka ya ọchara ọwụ na ọchara ga-ebutete nke anyị ga-ata. Papa gị na ọka. Papa amawa. Biko enwere ihe oriri dị n'ụlọ ahụ. Agụrụ ji ndị enyi. Papa ị ka na-ajụ ya ajụ ka nje n'usekwu ala gị ri. Papa ndị mara gị eji ọngwụ para gị. Nne dewe n'ime ụlọ na Papa. Papa. Ije kamgbe ya baka ai kwụsị kwụrụ nga ị na-apụ ala maka ị na-apụ ala ebe ị na-agba kpụrụkpụrụkpụrụ ka efi ifuru mmọnwụ imekwa ọnwụ na m ebido ebe niile be anya fụ gị aga m isi ebe agbawara nke m ihe na-eso nwoke karịrị akarị ihe na-eso nwoke ya bụ isokwu onye na nwoke gịnị ka m nwụfọrọ imekwa na ọnwụ na ọnwụ enyo anya na-ekpu aka m ịma na ọ gị ma afụ ọsọ ị gaghị aghọta ebe ka isi na-awụ ikpụrụ ka nwa atụrụ ọnwa ịtọ na-awụgharị na-eyigharị ndị mmadụ egwu na-aga mee ọsịsị ọ na-esu gị na ọsịsị ọ na-owu evive mmụọ eke ị na-eme m obi mmapụ mma bịa na nnukwu ụlọ ọgwụ ọbara mgbali elu ya ka gbalịna gị ebe ka isi na owu evive a ị na-agba ka anụmanụ aka nwagoro ihe nji onwe m meka gịnị ka iji n'aka gịnị ka iji ị na-eficha meka hewo meka peteri nwa ka ego owi ya ife ọkwa peteri nwa ka ego ezepantị nwa ka ego ị na-ajụ m chere ya bụ ịma pantị nwa ka ego ya mụ nwa peteri nwa ka ego ka ị na-ajụ meka ịgwa m ebe isi na owu ebibi a ọsịsị ọmụmụ niile adị na-ewugo ihe mere ebe ịma peteri nwa ka ego enwebeghị ihe mma m ga-agwa gị ka nka gogoro ebe m na-aga enwebeghị ihe ị ga-agwa m enwebeghị ihe m ga-agwa gị
ekwuru m ekwu peteria na-esi nwaka ego peteria na-esi nwaka ego mmezi na nke nwaka ego ji agwa m ibe ebekata wee gbuo ọgụ niile ji agwa m ibe egbukatara wee gbuo ọgụ niile ya wa anụmanụ a na-aga n'ikwu a ọ nwaka ego mana papa ma lọtago. Wakego, bịaba. Wakego. Ihe ime gakwa n'ibi. Gịnị na-aza ihe mbiri ime? Omekata mere nji bịa ebe. Ị mana nna m na ya. Mpanụ na ya. Mpanụ na ile ihe ime gakwa nọ. Ba na m ama na nna gị na awụmamụchu ndị Bini na-efegharị ebe niile ama onye nna ya na onye nna ya na-anọrọ. Ba ile ihe mere ji bịa. Omekata. Ebe nke omekata. Ihe omekata wụ na enwere ihe m dị n'aka gị ka m fụrụ enyi m nwoke ọzọ ebe o ji ya n'ezi na-aga. Ihe gị dị n'aka m ịfụrụ n'aka onye ọzọ ebe o ji na-awụ ọsọ. Ebe o ji ya na-awụ ọsọ kọwara mama m ikwuga. Ama na ị ga-aghọta ya maka onye m omekata one a isi niile ha sasịa o nweghị ife ngwakọ ọ nwere ike inwekwa n'isi ngwa nwaka ego mekai ọ bịara nga ata aka mekai mbakwa mekai abịaghị nga nwaka ego ị na-achọ ịgwa m ọ dịkwa nka mekai ọ na-aga n'ikwe a na mekai na-aga n'ikwe a ikwe olonu nwaka ego nga nna agala onwe m ma na-apụta n'ofe nke ọzọ mafụ meka ebe ọ na-afụ awa ikporo na awa ikporo ka atụrụ ndụ ọnwa ịtọ ndị a na-amalite enu ma ebe niile nne ya anya ọsụsụ ya eju ebe niile ma kwụsị ya mekarị maka o si eme ka onye amacha ife ya kwụsị masị ya mekarị ebe ka isi na-apụta ngwa ọsụsụ ọ na-agba ya ọmaka na akpa ya ka o wepụta nkacha ifo o were efichi ihu ya were mmanya aka na akpa ya ife pụtara na akpa ya maka ego ya wuru peteri kemo peteri a ọkwa m biko otu peteri naanị ka m nwere ọwụghị nke gị ma na-agbanịkwanụsị na ị ga na-achọ ya maka ama na onye nwe peteri a ga-agba mbọ na-achọsi ike ma na-atịkwa n'ụka nyere ya aka ọwụ nke gị anya na aga m eji peteri a ka nje na nke eze dibịa ka m gwa ya ka ọ marakwuo ka ọ chọpụtara m onye nwe ife chọzikwuru ya ama onye nwe maka ama na onye nwe peteri a ga na-achọ ya ọwụghị nke gị ọkwa m biko ngwanụ ka ọ dịnụ nwaka ego ke nke bụ nna aga n'ilu gaa na-eweta ya ma azụ makwa na ịga n'ilu bụ ndụ nna-eji azụ bụ peteri ahụ nke m ị mara asa m ya mmiri gbasaa ya ama m onye jije were ya anụkwa m na-achọ ya kemgbe ịsa mmiri gbasaa ya n'ezi
o owu katawo nke gị ya tụgharịa wụrụkwazie nke gị oke nke gị nwaka ego ịkpụkpụọ ya ọwụ nke gị peteli nwaka ego ya ị na-achọ ịkọwara m na meka anyị na-aga n'ikwu a o nwere ike meka iji je zuru ya peteli adịghị ka peteli asara mmiri gbasaa ọ dịghị ka peteli ezuru ezu peteli na-ekwu ife a peteli ị na-anya na mgbadaga ebe ikwe gaa na-afụ ife n'anya anya gosiri na peteli a na-eyifu n'ihu ọlụ peteli na-anọkwa na-eyifu n'ehihie peteli a na-eyifu n'ihu ọlụ ọ na-anya gasị m na ọ chịrị ebe ị gbasara ya agbasa nwaka ego meka anyị na-aga n'ikwa ọ na-aga n'ikwa mba o ọ na-aga aga m na-eme mkpọtụ ebe a nna gị nwụọ gị nna gị ọka ikwe na-emebi n'alị m emefe ga-emena nwaka ego ọ bụrụ na udo ga-adị n'ife gbasara ikwe a maka mbọsị gara aga ka m gwa gị sị gị na onye ọbụla m nweta na-aga n'ikwe a na aga m egbu ya gbakwa mbọ fụ na ọ nwụrụ anwụ na ife niile ị na-eme na nzuzo na o doola m anya m asapụela ka akwụkwọ nsọ anya m asapụela anyị ga-azụzi ya ka ahịa anyị ga-azụ ya ka ahịa ihe anyị ga-eji zụ ya ka ahịa ọbara uru ya abara ọkpụkpụ ọbara nwa ugo ọbara nwa nọsi ike enweghị ga-emegide ibe ya ụgbọgoro m yara nwunye di m ilo na asị ana mekai nwere ka m si hụ ya o si na-eji ụmụ kịrịkịrị ego ugbu a aga m achọ ije ịnatatụkwa mekanya ga-enyere m ịnatatụkwa mekanya ga-enyetụ m ọ ga-awụ mbọchị ọnwụ na mgbebe ọ na mpụta ma afọ gị na mekai ma ewepụrụ gị anya aga m etinyekwa anya n'ife gbasara gị na mekai ọ ji ahụ na-eme ma ọ dịzi aka ga-asị na ya ama ife anyị na-eme mana anyị gbachakwa ihe anyị na-eme gịnị mere na ọma ndị m mma ife nkịta ji ezu onye afọ ukwu ma ọ na onye ha anyị ọ ga-agwakwazi ya agwọ anụchara m ihe niile i kwuru anyị ime ya kpa nwaka ego mụ nara nnekwu ikwe gaa nata mbụ maka ya ego ekwugwo na eze nwaanyị na ị na-ama ka ọ na-adị m mama ebere ka na inye m mgbawa ha ya gbachaa ọdụ ka ọ na-adị onye tere nu tekwara mụ nwa ṅụrụ aṅụ abịa nkwukwara ka nri ibe ka ndụ ndụ na ọnwụ mgbe m nwara ndị amị ya na-achị onye terekwere mmanya na o tekwere mụwara onwe ṅụrụ aṅụ aṅụkwukwere m eze nwanyị ụna dị ya gbagagba kpọkịkpọ odumodu ịrazia ụna ọ bụrụ na ka ife na-adụ ife dị mma n'obodo ụna dị ya mmechanụ ka m mbịa ka anyị mee ka anyị si eme ya o ibe nchọpụta ọ na-enọ n'obodo na eze nwanyị ịnọ ya ya ibe niile na-ewu n'ebe niile iji ntị nụ ya ekwugwo onye isi ya na-agwagwa anyị agụ na-agụ onwe ka eburu mmiri erijuo ọgwụ
ọnwụ mmanya na-agụ nwoke bụ mmanya nwa ọnwagwụ onye nwe ọdụ abịa na lokal gọọmenti isi abụọ gị na ndị lokal gọọmenti ahụ mee na ihe m na-agwa gị nshi na ike mbụ isi bụ ihe na-adịrị ọnụ mma ihe ego m ọsọ m jee lokal gọọmenti ji eme gịnị jekwe were ego na lokal gọọmenti mmadụ nke mmadụ iru ebe ahụ iwere ego were gwọwa ya imebie m ibe hei a na-ekwu na mmiri bara n'ubi ede nwaanyị na-amaghị dị mkpa ha ka m echikwa ebe echichi federal gọọmenti bịa nwụcha mmanya ịchọwa ụzọ isi anya ị ga-enye m ego taa gị eze nwaanyị nyere ịchọ ji m ije na lokal gọọmenti ije n'aha chenji gị n'ihe ngwa gị ije ebe a gaa n'aha chenji nshi eshiri ibe nwafọ Tukekwa n'ihe ọ utego n'ebe a na-eche gị isi kamgbe ịkpọ m na mpụta hapụtago m ebe akwụ na-eche gị otu aka isi eme mgbe ọnwụna ọ dị ọkwa mma nwaanyị ọma nwa mara mma nwa m bụ n'obi m kemgbe ka ị na-akpasu uwe mmadụ iwe nnọọ mana ifụlọ na obi adịrọ m ka ihe ọ ewu nsogbu nkịta ahụ na enidi m ụmụ ife ego ị na-anya ifu na akwụkwọ ụkwụ m o mebibego na enidikwa m ka m nwee ike na-esonyekwe n'ife a na-eme nkebe eziokwu bụ na ịma na m fụrụ gị n'anya linne ịdị mbụ emeburu m ya mara m ị ga-emenwuru m ya n'oge a okorotu onye nke m anyway na ị ga-emenwuru m ya n'oge a naanị $1,600 nke ị na-afịakasịzi aka n'isi gị na-akọ ị na-emeburu m ya mbụ chefuzie maka ya ka m mara otu m ga-esi hazie pịkọ otu ihe na ebuọ mara otu m ga-esi wekpata dị ego ka anyị hapụzie ya ka ọ dị echi ka mara ihe a ga-eme ya ka m gbaghalị ụmụ ihe n'one mara otu m ga-esi wee nwetacha ihe ahụ hapụ ya ka ọ dịzie echi m ga-enye gị echi nka echi m ga-enye gị anyị makwa na ife njikwa abụ oge niile na-abịakwa sịkwa ka mụ na gị na-anọkwa abụghịkwa na ịma na otu a na-eti egwu anyị jikwa egwu anyị na-afụsịkwa ọtụtụ ụmụ pịnọpịnọ ụmụaka dị mma kakwa gị mma o mana ife njisi ka mụ na gị na-emekwa ya otu ahụ na ijidekwa ị na-enyetụ m okorotu ịma na afọ gị n'anya nnọọ nkọwa nnọọ na ị na-achọ ụmụ nwaanyị ọgwụ ego gwa kedu ebe ego nsọtụ m ego ntụ ọ na-echi gị ana m abakwa n'ụlọ ọ gị na ebe ego m dosara n'isi akwa anakwa m etite ego n'egwu ele nke gị na nwa gị na-egwuri egwu ama m na ijiro ya egwu ọhụụ ike nke na-emezi nna anyị nke awụkwa nke egwuregwu na gịnị na-emezi ego a m gụrụ ụbọchị a m were dosa n'isi akwa m meji wee kwụọ onye butere m anụ ụgwọ onye ka m jezi ka m weta gị afụzi m ego a nna nwanne nna ya ụmụ ya enwere ike gị na-eche ma nne gị ọ na-ebe gị osi ihe ahụ osi nwa m anwe na m ezu ochi ana m ezukwe n'ochi were ego nne gị nye ya enwere mere otu a na-ewe na-esi eme otu enwere ike o meghị ya n'ike gị ije ma ọ na-ebo gị osi were ego nye ya nna n'ime ego aha hapụ nna mgbe m nọ na nwata gị nwe ihe nne m na-ere ewe ụkpaka
ụmụ mgbe o rechara ọkwa ka were ego bata nga ka were ego ebe ahụ ya mecha ka were ego nye nke ọgwa na ị na-emefu ya ọkwa gị ka mekwere nke a maka enwere m ntụkwasị obi na ana m eme mba na wepụ ya ka ndị mmadụ hụ ebe iji ya ka ụgbọ dị ka o zuru ochi hapụ ya nna ka anyị banye m ụlọ ihe m na-achọ bịa bịa ọnwụ na shu ka itiri ya ga-aga nye ya ana m eje egwu ndị ebe wuru juu ana m eti egwu ọmaka mkpụrụ ọ tụkwara unu n'ụlọ onye tụkwu ochi ya mba anakwa m elekwasịghị anya n'ego a ama na mmadụ ji anụkwabụ ya adụgbo nke mmadụ na-adụ were eje ibe ama na o ji anọ ya ọnọgodo ihe doo m ute maka o ya ezu ezu o zuru ezu eje mana ekwukwo na ivudo naanị ala ya nịkwa na obene sọ nkwụ ka obene je na-evu n'ụwa enwekwara onye nọ ya tai ọnọkwụgharị tai ka m na-edu ọwụ na ọnọgodo ya ekwugo na eje medo ute na-edo ute dị n'ọrụ ụma ana lahụ ụlọ mmiri amarapụ onye n'anya eri ụtụtụ njefere enwekwara onye nọkara ndị ihe kedu ya Obene ọ mụnwa ka ị na-ajụ ajụjụ na be m n'isi ụtụtụ a ị nweghị ike ikene m mụnye ụtụtụ ama m ebe uche ha na-aga ma wefu ya maka na ọ bụrụ na agụ wuru nsogbu m n'obodo a nri ọkụ akpụgbakwukwe nri m ji eri kpọtara ndị onye m ibe m decha ọka ndị ejiriga ọnwụ egbu ka alụwa gara aka tai Ebele ka ihe na-achọ n'ụlọ m n'isi ụtụtụ a isi ụtụtụ mmụọ na ka ihe bịara n'ụlọ m n'isi ụtụtụ a were agwa ka nkịta ara dọkacha ọ bụkwa ọfọ obere a na-afụzi ihe iji wee eme mmọnwụ nwa Ebele ka ihe na-achọ ebe a ka ihe na-achọ n'ụlọ oke ya wee chọrọ ịnwa ihe nji maka achọrọ m ịma ihe iji wee bịa anọ na nlọ na nderi o ji agba enwe n'ụra chi ohuwo evuni ebe m pụụ maka na ụkwụ ọrụ na-eje warawara anya na-eje warawara na-abụ ya ọ bụrụ na m hụrụ ya ọ na-akwa ngwongwo na-ebuga abịa na-akwa ngwongwo na-ebuga abịa kporo ma nke m lebeleta were ego zụụ n'ime akpa ya na nlọ ka ịfụ Titus enene ọkwa ngwongwo ma nke gị nwa gwara na-eje eke na-agbawa nche ụgwọ nke onye ege denye n'aka Ebele ịmara ịwa n'ọhịa nne m gwara m ya gemụntị ọ bụghị na isi gị ebe a wee pụọ ugbu a ebelebe egbu kwasa nsikwa ebere fụa ibede bụa nna dị eme anọ n'ihi onye m ego m ihe m ego m onye ka ewe kpam ego m n'aka ọwụsọ nna ha na-ejera nke eze nwaanyị nye m ana m ejekwu ndị njeri ya ibe ka ikwube n'okwu ka mmadụ ebe na mmadụ a na-eshi mmụọ nke ekwetụrụ kere obere ịṅụfụ mmanya ọka obodo na-ede wakego imife kpatara o ji ahụ nje chekwa ebe niile nna eze ma abịakwasị na ọwụ mụ na gị ga na-eme ihe a wụ maka igwe mbọsị ọwụ na njekọtara ije gbakọta ọsọ wewu na iwere na ihe pụrụ mmadụ ọ gaa n'igwe a aga m egburiri onye ndị ọ na-adị nwanne m anabanye asago m ekpere ịhụ na Chukwu ebi n'eluigwe ọ na-eme ihe siri ike cheregoro eze nwanyị chetara m na onye nwoke mmanya ka anyị riwe nkwụ
wetara anyị nkwụ hei anaba anyị emekwa ihe siri onye chere na ọ ga-anwụ anwụ emeka ya wee pụọ nwa biko ịmakwa nwanne m nwoke chere na ọnwa anụ ọhịa aghọọla anụ ụlọ ịmakwa na ọya wa bụ onye na-enye ya mụ na nwa m niile mụ na ezinụlọ m nri ha na nwanne ya nwaanyị ụtụtụ na ihe n'abalị anyị na-eri ihe na-eriju afọ ịṅụ mmanya anyị na-aṅụ apụta n'ụtụtụ ọkpọpụsị bịa ịmara ọ na-akpọ m Titus nna anyị were gochi m na akpasị m bịa ka m were ejije ṅụọ mmanya onye ji o weta ebe a ka bụra gị na-abara agụ mgbe anyị na-aratakpara ose onweghị ụlọ na-arụ ọ makakwa enweghị ihe ọ na-arụ ebutere ụnụ anụ na-ebutere ụnụ nke a na-ebute gị pụọ were ego nye gị etinye n'agba ọ na-emekwa eme Gonadị ka ihe mere iji weje ụdị ajụjụ dị ụtọ ị ga-ama masị na ebe na-akpakwa onwe mụrụ mana okwukwu ga-agbara ọgbụgbụ ụmụ ihe nọ n'ime okwu ga kwesịrị ikwu otu ahụ isi na enweghị nwa gị na-arụ ma ọ na-enye unu ego unu ji eri nri na-eme nke a na-eme nke ọ bụta ata ka o mewere mbụ ọ dịbụ mbụ emenu Akachukwu Akachukwu ka anyị na-amị ekwu anọ m kọm egbe bere ugobere nke si ibe ebele nke kwakwa ya ọchọ ọkụkọ nwada nwa ọkụkọ nwe ọsọ onye si na ụtọ ọmụmụ si wee na-eweta nri na-enye amụ na ezinụlọ ma na-eri ọ sị na ọ dịghị ama ya sikwere n'ala ọ dịghị ya ama asị ya si n'ala Titus ọkwasọ mmanya anyị wetara ka ị na-agụ ihe niile ịgọrọgbọ gị agbagọ gị gọrọ gbatuo agbatuo na nwa gị na-enye gị nri o tiri gị ego na akpa ọ gwụchaa na ya ewe na ọgaragbu nke a na-eme gịnị na-emezi iche na ụmụ m ga-adị ka nwa gị nke na-ebugharị ụbọ na-agagharị n'okporo ụzọ gwa nwa gị si ya wepụ aka na ụbọ na ụbọ ga-ebutekwara ya ọrịa ihe na-achị nchọrọ ime ka ị mara ịma mụrụ ka ịhụ na-eti egwu ọkpọkọ ka o ji bido egwu ekpirinu mana ọ bụghị nwa gị ọ bụghị ụdị mmadụ ahụ egwu nke ya fọọlala egwu hapụ nwa m nwoke o ji nwa nwaanyị etolite hapụ ọkwa nwa gị na-enye ya ego iji eri nri hapụzie okwu egwu nwa gị ọ fọọlala egwu ọ bụghị nwa gị nwoke ahụ ka ị ga-eji were nwa olileanya na-ewetakwa ọzọ chịta ya chịta nye m ọka m ọngụnwa ka asị na-eji n'ugbe m na-eji eburu ọka m nye m ọka m amaka ihe m ji agba gị nkịtị o ịgbara m kiri megịrị nye m ọka m anụgo m akụkọ na-akpọ onye oche ọka gị ama m nọ gị ọmakwa onye mbụ ama m nọ gị jidego m je n'ugbo tụsịsị ese ọka niile nna anyị ka ọ na-adị bịa nna anyị ka ọ na-adị bịa ka anyị marazie ma na mezu oche ụka n'obodo a mma ị na-asị na ezu oche ụka ebe ebe ndị mmadụ nọ na-asị na ndị mezu oche ụka ga-agwa ihe eji akpọ mmeka n'obodo a eburu m n'ọgbọ ofu ugbe ga-eru mmejide n'aka gị m ga-agwa gị nye m ọka m bịa m ga-agwa gị ihe eji akpọ mmeka n'obodo a ka mụnwa ka ị na-ebu ochi na m na-ezu oche ọka ọ bụgo nna m onye oche ọ bụrụ ọka nna anyị ka ọ na-adị ana m agakwara onwe m o nwaanyị apụtasị na m zuru ochi ọka ya kamgbe iji nọ n'obodo a ehụ na agụ m nga zuru ori ma ya bụzie nke izu oyi ọka ọhịa ọ na ebe a na-agwa m meka zuru ochi ọka nwaanyị hapụ m aka meka ya ịhụrụ ebe a kama ọ ga-ezu ochi ọka gị ya kpụrụ ọka kpotere gị ịnọ na ya ọ na-ezu ochi ọka a sịghị na onye a zuru ohi ọka nga ikwere ya wepụ aka gị na ebe dị njọ wepụ nwaanyị hapụ m aka nwaanyị wepụ aka nna ya anụgo m akụkọ onye a aka na-ekwu ya aka na-ekwukwe n'ebe a na-ele anụgo m akụkọ onye a na onye a bụ onye na-eje n'ugbo m na-eje iwere ụna tụsịsị ọka m ka m pere nye m ọka m onye ifu bụ onye ọrịa nna anyị ka na-ele wepụ aka ebe ọ nna ya onye bụ onye ọrịa ọka nwata ka nwere ihe ọ ga-eji eme wepụ aka na afta sis ya ị na-apị aka ebe ahụ ma ihe ite n'aka na ihe enu egwu nna ya lee ma ngwa gị biko ọwụ na inwe onye ndụmọdụ gị aka ha dụ ọgwụ ọdụ onye gwara gị okwu a na-achọ igbu gị egbu gị na-ewu meka izu ochi ọka ihe ọ na-eme woru na mgbede na nkwụ eke ọ ga ebe ụmụ agbọghọbịa bụ ọ na-egonye ha ọka gị na-asụ gị hapụ onye a o nweghị ike izu ohi ọka ikwu na o jiri egbe gaa na bankị ya bụrụ ị ga-ezu ochi ọka gịnị bụ ochi ọka gwara ya uche a nọ na agbụrụ ha
ọka ọ na-adachi ndị mmadụ ahụ na-echi ọ na-ego ụmụ agbọghọbịa ọka ebe na ya bụrụ ị ga-ego ọka nke gịnị ka ịpụta ebe a na onye gwara ihe agwa ajụ mmadụ ịdị mma ịlara oge were okwute ka kagbuo ya nna lekwa anya m agwa gị ịnwakwana nwa mbọchị ọbụla si na ị na-ejide m n'ụzọ inwe ahụ ajide m n'ụzọ mbọchị ọbụla nwa ga-agwa gị ihe eji akpọ mmeka n'obodo a nna anyị gwakwa ya iwe onye oshi ọka n'ụwa ka ị na-ezu oshi ọka gwakwa ya mgbe ọ na-adị onye m jiri isi m kotere onwe m nke m nwee pụtakwazi mekai a na-asị ozughị onye m si na ozughị onye mekai na-abịago ekperima ka m pụtaziri na-ekwu na ọ na-ezu ozu ozukwu wee zuo m bịa n'ọka m kwụọ m ọkọ aka ọka ka m pụtakwa na ya aga m emegidekwa ihe a ofu esi ya gazuo ihe n'ihu arụsị mbatazi na ozu na arụsị esi ozuo mba aga m agwa nwunye m ihe ahụ maka ụmụ nwaanyị m lụrụ ala ụmụ m na-emejọ m ya ma ọ ga-agbagha gaa ma ịba ga n'ọba eke na ede Ikechukwu nwaanyị mgbe m ji wee na-achọ gị ka ị na-achọ ma ọ dịkwa na mma ụmụ obere ọrụ nchọ ka ịrụ ọrụ m nna m ịma nwatakịrị a na-ezugbo onwe ya n'ori n'obodo a nwa Titus mekai keki si marụ ọnyanwa onye nchọ ka imerụ m nwatakịrị ahụ ozugbo m n'ori ekwe nke o mere nwatakịrị a jee n'ubi m wee kọsịsị ọka niile nọ n'ubi m wee buru wejere wee ji m n'ụka m ka njekọta ihe m na-eri afọ ọzọ m ofu ọka mekai ana m agwa gị eziokwu nwatakịrị a mana otu ego ori mgbe m ji adụ nwatakịrị ọdụ na ewebinata aka na ife ọjọọ ọ na-eme anụ na ọ mara nwaanyị enu taa oru eshi ọwụ na o zuru ọka mmadụ nwanne eshi aka ọzọ a ga-agbafuru ya agbafuru n'obodo a amazinụ m mana na nke a ka ọ ga-ejechi ije ọfọ ya ụna iwe ewene gị nsogbu gị anago nwa ga-emezi nke a aga m agbara ya ife onyonyo ka o kwete na ife na-eme anyị nwere nwa obodo a na Ikechukwu anyị na-ehi ụdọ wụrụzie mba ọ ga-ekwete kedu ife ịchọ ka m mere ịchọ ka m gbagbuo ya agbagbuo ka ịchọ ka akụ ya akụ duka duka ya konye ihe tinka kropan kụọ anya akụ mana egbukwana egbu nwaanyị nsogbu gaa n'ala mana ị ga-agba mbọ ka inye m chọkọchọkọ ego ịmana mụ ahụrụ ego n'anya nke ukwuu ọ bụ maka ego nke a bụrụ nsogbu enye gị ego ị chọrọ m ego egwu na-elekiri ego mana ego abụrụ nsogbu rugoro n'ọrụ a ka nka fụnụ ya n'anya nụ ka akakwazi akụkọ ego ma nsogbu adịghị ị ga-abịa ka ịnaba ka mụ agbara ozi nsogbu ga-agwụgo ọmụ ahụ Ikechukwu o nwere ihe eji akpọ m odogwu chebụka kịta ododi enwetakwa ozi mekai ọ na-emekai nwaka ego Papa! nne bịa Papa, ihe na-akpọ m ọrịkọ m.
kamu na banyak kata. Oh, Nwanyi. Papa siapa nggak? Good. Ọ na-adị mma bụ nwa agbọghọ macha mma ewere akpa ga dọọ ya owe. Ihe m ji na-agwagacha okwu niile a bụ nne. Ụdịrị ihe m na-anụ ma akụkọ m na-anụ obi adịghị mma. Ị ma na ehi a nshi nzukọ na-alata ka m pụtara n'ụzọ nwa aṅụrụ nwaanyị a na-akpọ m eleghị ihe a na-akpọ ya obele ya na-alata hụ m n'ụzọ ụdị ka mkparị nwatakịrị a nyere m ahụrụbeghị m ya. Ị ma nwatakịrị a kwachara m n'ụzọ sị m nwa m nke ahụ maka ego ya ejikwere na-eme nke nwa ya hụ ya mgbọchị nwa n'akụkụ ụzọ ebe ya ra nwa nwoke a na-akpọ m nga ọ na-adị nwa ya nwoke wu okorutu na ya hụrụ gị na ya na-abụ n'akụkụ ụzọ ebe nwa na-ajụsị nke ahụkwa n'akụkọ gịnị ya sịkwa m na ọgwụbekwe na ya jikwa hụkwa gị na nke nwa na-akpọ mịkai ebe ụnụ nọ na-aṅụ mmanya na-akwari na-eri na-aṅụ nsị ọbụzikwa nwa m mụrụ nke a na nwa agụ a na-ata akwụkwọ ọhịa. Papa obìnrin na-agwa gị ihe niile ndị a obìnrin na-agwa gị ihe niile ndị a na ị na-ekwere obìnrin na-esuzugharị na-aṅụgharị mmanya. Nne ịmakwa na ihe m ji ekwu ihe a ọwụkwanị na ihe o kwuru atọka m ọ dịghị m obi mma. Ọ bụ ya bụ ihe m ji isi m akpọ gị ma jụọ ọnụ gị ma mara etu mmiri ji wee baa n'opi ụgbọgụrụ. Achị iwu papa m ngara ama ihe m ga-agwa gị maka m dosakwa ya. Nne harawa mana ihe ọzọ m na-agwa gị ewu ileghachikwa anya otu edi ugbu a ị pụọla na onye mụ ihe ịba kwuru ugbu a onye na-alụ. Papa ga m lụte. Amakwana m ị ga-alụ alụ mana ihe m na-ekwu ịgwa wee wee kpaa agwa ọma nwoke hụkwana gị n'ụzọ ya enwe mmasị n'ebe ị nọ wee lụọ gị ọwụ ya. Mgbe ahụ nwoke ahụ lụọkwana gị ịba uru n'ụlọ ewuru nne mmadụ enwerekwana nwa gị azụ ụmụ gị. Ọkwa ihe m ji ekwu ihe a na-ebiko gị mara ihe ọ bụrụkwa na ị na-enwere otu iji na-eche ụdịka ihe dị otu ahụ na-eche ma ọ na-abata gị n'obi ime biko nne sepụ aka enwere tutu ọwa aka mmadụ. Ọ ihe m na-ekwu. Papa anọchana mbe niile. Anọla mbe niile. Biko papa ọkwa na gị wọ na-awụ nle anya ụta n'ihu ma etite ndị mmadụ. Nne biko gaa ga-ewetara m ihe ahụrụ ma eti gị ahụrụ n'imi na-ewere chefu ihe mgbe ọbụla obenne mekata hụ gị n'ụzọ tụpụrụ gị ọnụ gba gị na mmụnwa na o nwere ihe m na-eme papa atụpụkwala ya ọnụ ime ọnụ onye nzuzu. Ojide nwụcha mmanya ebe ọzọ ebe a na mmanya na-egbu ya. Achọkwa m ya Ibo onye ala a na-akpọ gị mekai ị na-eme eri n'obodo a izu ori ewu taa oru ichi izu ori ọkọ nwanne echi ọ bụrụ ije n'ọka mmadụ nwaanyị anụrụ ọfụ ka ị ga n'ubi eje busi ọkịa a na-ajụ gị na-akọrọ m sentempere iwu onye ala onyonyo ka a gbaghara gị ife a ị ga-ekweta ụlọ maka Chineke nọ n'eluigwe mekai ị ga-anọ n'ime ana egwula egwu ị na-eke eko nwanne na onye mgbu ahụ gwọtụ ya small gwọrọ m ya small
amali. Ikem. Ai. Oh. Amali. Nwa ya no ofu. Ke gara n'ubi ga na-ezo ori ọka si na ọwụrụ gị nwa zuru ya. Egwe, akwụkwọ na ndị ezochi ọka mmasịli emu na eze m. Onye ala ụmụsịli emu na eze mba a ga-ebepụ eze gị. Ị ga-ekwete n'ụbọchị nke taa. A na-ekwu nke i mere ị na-emekwa ọzọ. A na-ekwu na ị na-ezusi ọka n'obodo a ị na-asịkwa asị n'elu ya. Meka ịbụ onye ala ịghara ka ịzọ. Sarapụ ọsọ! Sarapụ! Onye m. Gwangwa etubo na ture na ka so wane wetu. Onye dị efunaka ya. Ọ na-ewute m na ahụ ndị eriwe ihe dọrọ mma n'ahụ dịcha na ego bụ ebe ndị mmiri. Ego bụ ebe mmiri a na-amụ onye chiri ọzọ. Ya kedu ibe nna abụ n'anya nna abụ ihe na ọ bụ taa onye ọhụụ na jegidere n'ụwa n'isi ụtụtụ a nwa ya gbubegolu m n'isi ụtụtụ a ka nwa ya gbubegolu m enwere nwoke ma ibu ya ọgwụgwọ gịnị bụ ego agwụgwọ ị na-anọ ọrụ ugbo rụbụrụ onwe ha n'ọrụ ọ bụ ihe ọjọọ na anyị na-alụ ọrụ ugbo gị gwakwa nna kpagharị mmanụ ọwa aka aja na-eweta ọnụ mmanụ ọma gụ na-akpọ odufu gụ na ya ndụ mgbogo oyoro ụba si n'ụlọ ọlọbọkịbụ ọ na-eri ha ego mana ịma ebere kwe mana ha njiwu mma wefu m nkụ a n'ihu isi ha njiwu nkwe wefu m nkụ n'ihu na-arị anya ọsụ mma ebene wofie n'ihu m ihe ọ chọrọ ka ndodo maka na ntị wee gwa nekwa akpa udufu na akpagharị onwe ọ mụkwana ihe ọ mụrụ obe agụ ọ na-abịa amụrụ nwa nwee nke na-anọ n'ụlọ anaghị ejebiri kama ọkụ ya ka ebere na-emere nwoke ebere na-emere m ego niile ọ na-akpata ọkwa ụmụazị na-eri ọkwa ụmụazị na-ewere ego niile na-eri ero ochicha nke bụ mekai ọmafugonu mekai na-agbado o nyere ụmụaka nke onye agụrụ m iji ewee kọ m ọnụ ọ na-efugokwa nna biko ka anyị naba na mmiri anụwa ahụ ma dịghọ maka mmiri ma m biko elekwa m anya bụ na ụlọ na ọgwụ ụnụ makwụna ụnụ ekwukwa maka onye ọrụ nwere anyị ime mmụọ ya ama na ụnụ anya maka na bụ mampawa ga-ewekwara kọsọ gbaa ya agba ụmụaka egbuola mampawa
Unye bora be ba juru man na wo ya. I heard you say you as well why. Ana kwa ebe beru go bere keti bi e bere ku papa yo talk to one that one go. Waka wo na meru ni ojo aka jiro para. Abracha. It is your washing and setting. Makego. Hey! Nyatum. Chineke me. Nyatum. Ele kwa ndago ya nye beta. Hey, nwaka tuwe no ma aha. Nyatum. Nwaka tuwe ba. Kide ba choice efele. Nyatum. Ke utakwala gino ya. Nwaka. Ima hota. Wan hota no. Hey! Na so choice. Bano ede. Chinga ebe na ga ba asum. Ikani na asum no. Gafe ebe mana hoge. Gafe na hoge. Chineke me. Nyatum. Hey! Akego. Nwaka. Ima ihe ma injibi ebe a. O nene. Gba mu pu n'eze. Hey. Nwaka, ashi mma agwa gị ifu isi nchọrọ ime. Nwaka ego. Ọkwa ifu isi a na-achọ ime. Isi a na-akwado ime mgbe m mechara ya na-aga n'ụzọ. Onye efu m apịa isi n'okporo ụzọ. Nyetum. Chere. Ishiki na gị imeni ndị mmanụ hụ gị ha kewasị isi n'okporo ụzọ. Ọrịkwa mma. Nwaka. Ya ka nji si na ịmara ọsọtụ. Gbaa m ụkwụ n'eze. Ọkwa ifu isi a na-agwa gị. Ya ka ụmụazị asa, ụmụasa anụnwa, ụmụ agbọghọ anụnwa, ụmụ agbụrụ ọfụ. Ọkwa isi a ka a na-eme na. Ọkwa isi a ka a na-eme kịta. A sị gị ha mechaa ya na-aga n'ụzọ. Ha na-aga n'ụzọ, a na-ekozi nnọọ, a na-ekozi were onye lu ha. Mụnwa chọrọ ime ya. And manima nke ka njọ. Elili isi, ofu elili isi eji eke isi ndị oyibo a na-ele ya 1,400. Puku gịnị? 1,400. Hey! Metu! Achọkwa mma jọ gị daa. Nke ya kekezi ha ọnjọ. Ele kompije nwe ego iji akpa isi gị. Nwaka ego ị na-akọzi nnọọ ka na-agbara ife na-eme. Ị na-akọzi nnọọ, ị na-akọzi tu amamike, ị na-akọzi nnọọ ka mụnsọ abụrụzi Chukwu. Kedu ife ọ? Chineke na nke ebi n'eluigwe. Kedu ife iji wee nye m ụdị enyi nke a? A na-akọ enyi na-akọ ala. Kedu ife ọ? Ndị kokono da jụ ihe ahụ. Achọrọ m mma mara nụ daa. Ọ ife niile ka a na-esuwa n'olu. Masa na efere amachi gị nyere m aka daa. Hey! Oriri dị ka gị. Biko erichakwala nri m biko. Ahụkwa nna m eribere. Nyatum. Isi nke a. Na-ele n'anya.
Mekai. Ke ihe Mmakwan. Mama nọrọ ya. Ke iri gị gbalụ otu a, ke di fọ. Pọ batago. Papa nọrọ ya, mana zagolu m ihe nna ajụ gị. Ke ifọ ị ga-agwa lụkọsị ka nsị ama n'aja, ke ifọ. Ọ na ọbụ nwoke akpọrọ onwe ya nke ọ na-adị ka ọ bụ nke ọ na-anaghị adị. Nga ọ na-adịkwa. Oke na-eji mmadụ egwu egwu. Ke ifọ me, ke ifọ me. Kemgbe ori oge m na-agwa nwoke a ka onye mmadụ ego ahụ. Onye ka m ga-ebu nwoke a kịta na nwoke a na-akọrọ ihe ọ na-akọ na-agwa ka moto. Akụkọ ọzọkwa. Ekwa ihe nnata. Ekwa ụdị ihe nnata. Ego m nọkwa n'ụzọ. Enwe nwoke a. Eziokwu ọ bụrụ na onye eme ego a, aga m agwanye ya ihe a. Aga m emekarị. Ọ ga-ama ihe eji akpọ mmekarị. Na Mekai. Enwe ndị dị n'ụlọ a. Obi gị iwe ga-adị n'ọkụ, iwe gị dajụọ. Nne dị ya. O, nne dị n'ime. Mana biko elichakwa ya, lifọkwa mma anyị na mpa anyị. Mụnwa sef lifọkwa m. Ngọ na-adị. Ihe anyị bidolo. Ọ kwefuru ihe anyị bidolo. Mechakwa ya o, fụ nnọọ na imecha ihe anyị bidolo. Okay. Now, ya we ha ka gị ụmụ Titus na-eje kemgbe. Ị gwa ha m ga-ewere ego m na-ata afụfụ na-eweta ga-ewere ego m je na-azụ ndị ọzọ. He nna anyị. Eze nwanyị nwunye m. Ihe ọnwụ na ikwu ugbu a ma ihe ọnwụ n'ime na ọ lara gị. Amakwa m ihe kpara m ihe. M ga-buru onwe m ga-buru ekwensu. Ụmụaka wee na-amị m. Ọ bụrụkwa nna ha na-eri ego ahụ. Ọ nna ha si eri ego ahụ ihe na-ewe m iwe. Nwoke ibe m were ego nwunye m ga-eweta were na-enye nri. Ntị ya na-akpọtụ. Nsogbu adịghị, biko gbaghara m. Ụtụwa nne si na mejọ gị gbaghara. Nnọkwanụ na-ebu nwa m. A sịkwa m na nwatakịrị ya ezinụlọ m oshi. Ọ dịrọ n'ọbara anyị cha. Amaghị m na oge mụ na ya bi n'ụlọ ihe na-ewere ego m. Iwere ije nye ndị ọzọ. Ibe mụ na-awa ha n'ọdịdị ha eweta na-enyefa nke ga-ewere nke afụfụ nke ntarata na-enye ndị ọzọ. Eme gị ihe ọjọọ. Akwa gwa na ga-esi gị gbaghara. Mụ gbaghara gị. Ka mgbe m na gị bi n'ụlọ, ịkpọnugo m oke. Ma ịkpọna m oke ugbu a, nsogbu adịghị, abụ m oke. Ibu na aka m oke na ihe m mere. Arụ m mere, awụ oke ka m bụ ihe m owu ụzọ. Biko, mana ị ga-ekawa kelee chi, ị ga-akaba ha kelee Chukwu. Maka nkwa nke m kwere ha n'ego nke ha sị ha ga-abịa ewere echi. Ihe ụdị ego m gara inye ha echi. Ọ na-achọrọ m n'elu chụọ n'ala ma ebe anyị na-edobe ego n'ebe m na-eme ka m ji esi ka m gwa gị. Ka m mara ma ị ga-azọ m. Ya wee echi ha na-abịa iwere ego ọzọ. Nkwa m kwere ha sị m ha bịa were ya echi. Echi nke a. Ngwa na-abịawa echi. Anọ m ọba n'ụlọ. Ihe nwoke na-ebutere onwe ya. Ịnụkwa m ihe na-enwe anụ n'elu anụ tụụ na ya. Ka m ji buru akụ na ụba nwunye m mba. Nwoke ibe m na-eri na-asọ ga ntị. Mana kwenye Chineke bi n'elu kwe ha Titus ọ ga-ahụ. Ọ bụrụ na asị na gwa gị m asị ka m kpewe ekpere kpetebe gị isi gị na-ekpe ka ebe isi ekpe egoghịrị m mmanya egoghịrị nwa m ọsọsọ ngwa bụ onye a na-ego ya mkpe ekpere ugbu ọ gburu egede gburu ụmụ nkwụ edozighị ụlọ dozie ama gburu ego ahụ nwere nnata na-ebi udele. Onye nọ n'ụlọ a? Ka onye ebe a? Eze nwanyị. Ngo na-adị ọka ya? Na ngo na-adị apụgo? Ntị ochiri gị na ọ pụgo n'ọnụ ya. Hai. Enwe oshi gị? Oji mmụọ ka oji mmadụ, ele ozi dị ya. Enwe ego nye gị debere m? Ego agbụkwa gị. Mekai, ego ahụ ya gbukwa gị. Itinamamarọ ka gị na nwanne gị nwaanyị si wee gbakọ aka wee na-apịtọrọ siti m ego. Itinamamarọ. Chere, ị na-achị gwa m na ọ gwara ya? Agwa m, di m agbachala m ihe niile. Bịara iwe ego. Atakwa anọ gị, ọkwa ego ka ị bịara iwe. Ọ bụrụ na onye ogige nye m biko ka m were lawa. Ọkwa ego. O nyere m ego mma. Ọlụkọlakụ. Onye ara, nye ka ọ dị. Dịkwa m anya ọhụ. Akwụ masị nkịtị ha bịa na-apịkọrọsi ego m na-apịrị aka mụ na di m adị eweta ego na ego nke m ka ọ na-ewe na-enyefa. Ka anya Chineke ka m gacha ahịa abata.
na-echefu ndị nwatakịrị maka ihe a karịa na egwu ekpokwu ya batakwuo na be m bịa Chineke eze nwaanyị ihujuola anya chee ka m bịa nne gị bụ ihe ga-ebu okwu a ihe m na-echefu dara Vero ụmụaka egbuola m ụmụaka agbuola m ị makwa ịga n'obodo anyị a niile gbara dị m ndị enyi m nwoke niile ndị kwesịrị na mụ na ha na-abụ na anọ ụmụaka emebichala ihu m n'ebe ha nọ ike agwụla m tatata eyi ụla nke agwụghị anyị ụra Vero onye na-agwala abụghị anyị ụra onye m ji wesị ka mụ na gị na-abụ tole arụ kedu ihe anyị ga-eme ihe a na mmiri atọbatabo n'ụkwụ tupu ya rie mmadụ mgbe niile m na-ekwu ihe a ikwete na m na-ekwu eziokwu ọkwa chukwu gị bịakwa ma ha fụghị mmiri na-ekwere nkwere m n'ebe ogige ndị ụgbọala na-anọ achọkwa m na ije ebe ahụ adịghị mma mana gete ihe m na-ekwu maka mgbe ha na-atalụ ụkwa ajalụ ya eze chịgị na-ekwe na omume ụmụaka adịghịkwa mma na-ewela aka na itinye nwatakịrị ihe iwela aka ekpe dọghachite Vero ị na-asị m agakwara n'ebe ahụ kwadebe m na-achọta ihe unu ga-eri ọka agụgụ ugbu ugbu a onye Chineke kele ego adị agụgbu na ya nkịta na ha gbara ụmụ m gbara oyi anyị gị bịa ka anyị mara ihe anyị ga-eme ụmụaka anyị kwe hụ ha ejide obodo niile mebicha jide ndị dị na mma gị mebie ma ndị dị na mma nke mụnwa ngwanụ na-eyighị nwoke nga ọ na-adị agwagwa eyi dike ahụ ebu ya eyi dike mana kịta anyị abịa ọgwụkwa ka m kịta ome ibu mba mụ akwụkwọ eme ya mba ọ bụrụ ka o kwesịrị ịdị ọ bụrụ ihe ụmụaka mere m ngwana ugbu a ebe o si otu adị kedu ihe ị chere a ga-eme kedu ebe m ga-agbafulu ụmụaka aga m agbasi ebe orubela ka ibe akwa hapụ akwa kedu ebe asị m gawa biko nne hapụ akwa kedu ihe anyị ga-eme ihe a wee dị mma weta usoro dịka nne weta nye kedu ihe arụ nke ị na-atụta ị ma asị m kwuo n'ime obi m n'ime onwe m amụwela aka ikesoro ya agụlụ m ha na-abụ kpọchi ya n'ime ụlọ awụrụ ka ituchi ya tụtụ nke itukwu iwu ka ọ bụ agụrụ m ha na-abụ tụ ya n'ime ụlọ were igodo kpọchie ya tupu eyi igodo ahụ ha chọkwa iri ihe abịa m wehelu ha nne ka esi ewehelu nkịta ihe ha chọkwara ịnụ osi ha sị na ha na-eje ogbe na ha na-eje mposi dịrị m ha je ebe ahụ ha yigbukwe ya eweghekwe m ha n'ime ụlọ ọ kwụrụ na karịrị onye kiri ya mana gee ntị a sị na nke nwoke bido gị zuo ohi o nwere ike ịkpakọ ụzọ si ebe ahụ gbapụ onweghị ụzọ ga-akpaka ọma mkpaka ọma nwe awa ngwa n'ebe o si otu a dị ka m weta arụ nka ka anyị kpọrọ ndị nchekwa ndị nke obodo ka ha bịa were ha kwanye ha n'aka ha tinye ha gbogbo mba maka ọ bụrụ na nwa gị na-enye nsogbu isi ka iduru gakwu nke ndị uwe ojii ha atụtụrụ onye ọtinye n'ime gadarin ebe ahụ ọka njọ ha amụta nke ha na-emagwuo ichekịta ka ị were ha jee ihe maka ndị nchekwa obodo emebe ihe na akụzibere ha maka ha ka bidogo imebe fifi a onwe ka ha ghara amụtara ya ma ha ga ebe ahụ ihe a m kwuru bụ ihe m kwutere na ọ bụ ihe ka mma gụrụ ha kpọchie ha ebe a tụkwudoro ha oche ebe arụ nke adịghị mma mụ na-ekwu na ka anyị werezie aka anyị ka anyị kpọkọta ndị okenye ọtụtụ ndị okenye mgbe ụfọdụ wekọtakwara ha ihe na-eme n'ezinụlọ anyị na ụmụaka na-achọkwa itinye anyị na gbagharịa ya bụ ndị ka anyị mara ọ bụrụ na ha ka anyị ma ọ ka ntị na-abụ wee nụ ya biko ndị be anyị ka anyị rite na o kelere biko ọ bụrụ na ife adagbu dawa nke tigbuo zọgbuo anaba m biko ka anyị rite na okwu anyị ji maka wee bịa taa obodo nọkwa na-emebi emebi ede ha achọ ndị isi dị mma ka ha soro mezi obodo akpọba ndị ala ọhafụ m nwa ọbana akpọ m onye ka eji akpọzi agbakọgobe agbakọ nafa onye ndị na ndụ ewefukwe nna anyị achara echekwa na ndị abịa n'ọgbakọ mana eji m abịaba na abịa ọgwọ m abịaba
ka m ga-ekwu eziokwu. Ndị agaghị ekwu eziokwu n'obodo. Anụgo m. Ije ịdọ m. Obene gaa nọ naanị ebe ni. Mba. Ọ dị m anọ ọrụ eze nwaanyị. Ọ ya na-enye m ibe m na-eri. Anyị ije eze nwaanyị. Kpọkịrịkpọ. Asụ m ọdụgodo mma n'obodo dị ama, ọdụ ndị obodo dị ama. Ibe dị mma mmadụ mere nke dị ndị mmadụ mere. Abịakwana gana m. Ụnụ sụkwa m na ana m. Akpa udufu. O wewuru na mmadụ nọ n'ụwa. Obene ozugbo. Ndị be anyị ka anyị rite n'ụka anyị lele. Ichie ọkụ maka na ọgụ nwa ka njije mechie ọnụ. Ị nafuzie m okwu n'ọnụ ka ọ wazi mmadụ ka mbụ. Ọkwa maka mgbumgbu na-aba anụ ebe a. Eme mechie ọnụ. Emesa anya emesa ụwa abụ ya n'anya na-abụ. Ebene asị m rie osi rijuo ya ọnụ. Ka ikwere nye ngwa nne ọfụma. Anụmanụ Ya bụ nshi. Ichie ugwu ka nna akwara ha. Ịbịa. Biko ndị be anyị ekene m ụnụ. Onye ọbụla bịa na nke ochie. Ihe anyị ji wee nọdụ ebe a taa bụ na ọtụtụ ihe anya anyị na-afụ na ihe ntị anyị na-anụ ọkarịka. Ichie jide ya. A na-ekwu na na-ekwu na gogodo nwatakịrị na ya chinitere anyị aka ya enu. Ya mụchukwu anya na na-eme ya nzogbo. Ozugbo Okwu ọwara na-aba. Unu n'anya ọtụtụ ihe na-eme n'obodo anyị a bara ụba bụ ihe ọjọọ. Ọ bụ site n'aha na-adịghị mma nke a na-akpọ ụmụaka kịta. Unu mana asị na ọ na-aba gụọ onye aha chi ya nara. Ọtụtụ aha a na-akpọ n'obodo a na-akpọ ụmụaka kịta na-eme ụmụaka kịta ha na-ala n'iyi na-eme ihe ọjọọ dị iche iche nke na-ezighị ezi. Na ụmụaka na-aba ọnụ kpọpụtara ebe a kịta. Ọ na-agwa ha adịghị mma. Omume ahụ ihe na-adịghị mma n'anya anyị. Otego anyị na-anụ akụkọ maka ụmụaka taa anya ọha ahụgo ha. Ụnụ kpọpụta ụmụaka ebe a naanị ka ụwa niile lewe ha anya n'ihu. Ọ bụ site n'aha nke ụnụ bara ha ụnụ adịghị akpọta anyị n'ụzọ dị mma. Mgbọ Titus ọkwa diọkpara ga-ewe ihe elee ihe na-akpọ diọkpara ga ele aha ya Chukwuemeka elee ihe na-akpọzi ugbu a Mekai egbubiri m aha ahụ egbubie wee were otu ha fukwara nke ọzọ. Imere nke ọma na-akpọzi Mekai ọ na-emekai nụ omekai n'ihu omekai n'azụ omekai n'ụzọ omekai n'ụzọ omekai n'ugwu omekai na ndịda omekai n'ụlọ omekai n'ama. Efugo ihe o butere ya efugo ụdị ahụ o butere nwa gị nwaanyị kwa ya nọkwa ebe a elee ihe na-akpọ nwa gị nwaanyị a Chinyetụ m. Chinyetụ gị ihe nyetụ gị elee ihe na-akpọzi ugbu a nyetụ gị ihe na-enyetụ gị onye tụ nwoke ka ya enyetụ nwoke afọ onye tụ nwoke ya enyetụ nwaanyị onye tụ n'ụlọ onye tụ n'ama. Edetu ihe ji ekwukwara ya nyetụ nwụ ọ gachakwara dị akpata ego ya dụ nyetụkwara mụọ bụ nna ya mụọ na-eri na-arụ ose wee dị ndụ. Onye tụla n'ụlọ ele onye gworo gị onye tụmabịanye gị. Ọ ya bụ ihe a na-ekwu. Ụnụ na-abụ ụmụaka aha ụnụ na-ele anya na ụdị ahụ na-abụ nwatakịrị kpọọ ya aha otu isi be aha ka Chineke nwee ike ịgọzie. Lezie nwa nwaanyị bụ nwaka ego. Onye ọbụla nọ n'obodo ama ya nke ọma. Onye ọbụla nwatakịrị nọ n'obodo ama ya nke ọma. Enwere agwa ọjọọ ahụrụ n'ime. Ọ maka ihi na azụrụ ya nke ọma. A na-elegara ya anya nke ọma. Agwakwa gị lee ụmụ anya leruo ha anya nke ọma. Ị nụla ya? Ọ bụ ihe a kpatara n'akwụkwọ nsọ Jabez jiri kwuo sị Chineke gbanwere m aha na ọ na-ewute m na aha anyị nyere m awụghị ezigbo aha. Chineke ege ya ntị gbanwere ya aha ahụ ọ gbanwere wụrụzie ngọzi nyere ya. Jabez bido mewe ọfụma gawa n'ihu. Ọ dịkwa ka Obene ị na-azụ Obene aha mmadụ ọwa Obene ele aha nne gị na nna gị bara gị ọnwụ Chigozie ngwanụ lee n'elu ị hapụ Chigozie nne gị na nna ezigbo aha nne gị na nna gị bara gị na-azụ Obene. Obene ndị Igbo matara na ihe a na-akpọ Obene bụ ihe eji ebu mma ihe a na-agba mmanya n'ime ya were ebu aga ahịa. Ihe na-azụ Obene ọ ya kpatara iji na-awa enwujuo laa na-adagharị. Ọ kara gị mma na ịgbanwere aha ahụ ị na-aza zabakwa aha nne gị na nna gị bara gị bụ Chigozie. Ọ ga-aka gị abara gị uru Chineke agọzie gị. Ma ịsịkwa na Obene ka ị ga na-aza ofu ụbọchị akụwa Obene mmanya gafuo nke aga. Ọ sị abụ okwu m chọrọ ịgwa. Ichie eche mgbe ọ bụrụ na gị kwuru okwu a ọ kwado eze nwaanyị ka m na-enyere aka.
na-evudoro ihe mkpu. Eburu m bata n'akụkụ nke gị bụ nga ọ na-adị. Nụọ ya ama nne na-akwụkwọ ụzọ chi ya. Ofu okwu m chọrọ ịgwa gị bụ onye a na-ekwukọrọ okwu na-ehi ụra nga ọ na-adị. Asị atụ elu nkịrịnka ọgọdọ onye tara ahụ olegharịa anya. Okwu m na-agwa gị bụ ihe kachacha mma n'ụwa bụ ndụmọdụ okenye ji aka ya wee duo onwe ya. Mmadụ adị na ka ọnụ akọrọ ya. Nwoke isi ebe o si bi ụwa ala nga ọ na-adị ozighị ezi. Okwu a m na-agwa gị enwere ike agaghị m agwakwa gị okwu ọzọ na ndụ a. Okenye alụlụ ana. Nke a nwere ike ọ bụrụ mgbe ị na-anụ ya bụrụkwa ikpeazụ ị ga-anụ ya nga agwakwa gị ọzọ. Leruo ụmụ gị anya iwerekwa onwe gị itule aha ịbara nwa gị mara ka ọ dị. Okwu kwuru amaka. Nke ọzọ kwuchara tọrọ m ụtọ nke ukwuu maka nwoke ma nọ nga. Onye asị o si ebe o si wee lụọ ụwa si ebe ha laghachi ọnwa ọnwụ dịrị ya. Hapụ nkwa iko, hapụ ụmụ nwaanyị ndị di ha mụrụ n'ala ka ha nwere onwe ha, ka gị nwa nwere onwe gị. Lekwe gị lekwe ọnwụ aka m adịghị ya. Nwanna anyị meela kemgbe a nọ n'ụwa nkoghere ede a na-ekwugheri ekwugheri. Ọngụnwa bụ onye ji okwu mee ihe. Otu okwu nghọta n'okwu niile anyị ghọtara ihe niile si n'aha abara onye aga. Ọ bụrụ na agbanwe aha otu a mgbe a nke m nwa m nwoke nla na ugbu a nke ya kukurutu a na-akpọ ya agana. Ebere Chukwu nyere ya anyị nyere ya mgbe a mụrụ ya anyị ma nke anyị na-aya akwa ihe anyị bara ya. Ọ bụ nke onye a na-ebere akọ nke ya bụ ma chenjiri ụmụ ya ahụ ma chenji ya ahụ ọ dị ka ọ dị ha n'ọbara. Ekele na nge ọ bụghị dị n'ọbara. Hapụ ụmụ nwaanyị ajadu ị na-anwụkwa anwụ. Ọkụ ikpe mara gị ejide obodo ha shala m. Ibe ma akwụkwọ ego nwatakịrị ebe ahụ. Kedu enwe n'ibe na